Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chawapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofe obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Dairektọ Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Ọma ugbu a Chukwu a m na-akpọkwa ka m na-akpọ anwụrịta Igbo ga-adịkwanụ onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya were onye Igbo gwa ha. Aja agwakwa ndị bekee were onye bekee gwa ha. Aja obodo na Igbo were onye bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne ya fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, bụta ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Nwa ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. A na-azọdoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a ụwa m ọjị a. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ugbu a Chineke Chukwu Malụnzu Chukwu abịa Malụnzu ndị mbụ na ndị egede Malụnzu ichi ukwu na ichie nta Malụnzu ndị niile ihe ọma na-adị mma Malụnzu na-akpọ ndị niile bụ ndị bịara be anyị ihe ọma ka unu ji bịa, ihe ọma ka unu ji eji na. A sịrị m unu biko ndị niile bụ ndị ihe ọma niile so unu ya malụzukwe nzu ise na-akpọ ekekere ụwa ahịa na-anọ ụbọchị na-adị ka ori afọ na Nkwo Malụnzu
na-akpọ onye ụwa asachi onye adịghị n'izu na ọnwa ama mgbu ya. Asị m ndị niile na-agba izu na ndụ, asị m ọnụ biko nụ mmadụ zukwenu nzu ise. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.
Igbo bụ Igbo ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zerekwanụ. Ya mara anyị niile ma n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ n'ala Igbo, ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa ma ekene n'ife ife ọma ha na-emere anyị, maka na ọ ife ọma Chukwu na-emere anyị ka anyị ji dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa. Ana m asị Igbo mụrụ nze m ọzọ, anyị abịakwara n'ụbọchị tata ka anyị nọkọrịa nnọkọ ezinụlọ, nnọkọ nwanne, nnọkọ ịhụnanya, nnọkọ ịdị n'otu, nnọkọ nghọta, nnọkọ nke ịkụzikwa, maka na ọtụtụ ndị be anyị amarọzi ihe bụ omenala na ọdịnala Igbo. Ndị nke na-ejekwa n'ụka amarọzikwana ihe ha na-ejere ụka. N'ọnya ka anyị si ka anyị bịa ka anyị na-akụzi n'Obinwanne Igbo TV, Obinwanne News, ebe unu ga na-esi wee na-amara ka o esi na-adị osi akpa ndị Igbo na ka o esi dịrị ndị Igbo na mma. Tata bụ ụbọchị Nkwo Ikuku. Anyị na-ekene Chukwu okike abịa ma nke kere eluigwe kee n'ụwa mana onwe ya ekerie, si ya were Nkwo kwetara anyị niile ihe ọma, kwetara anyị niile ọganiru, kwetara anyị niile dị n'otu na nghọta nke ụmụnne, maka na anyị bụ otu nne na nna bịa mụrụ anyị gbasasịa n'ụwa dịka ụkpaka, wee na-achọ ife anyị ga-eji wee dozie anụ ahụ, na-achọkwa ya ga-eji dozie obodo anyị, dịka ndị ọchịchị anyị ji wee rapụ anyị na-ata afụ n'ụwa niile, ebe anyị nwekwara ife niile. Ndị kwuru okwu si na our land is have a milk and honey, so na anyị nwere ife niile, mana ihe anyị nwere adịghị eru anyị aka. N'ọnya ka anyị ji gbasasịa n'ụwa dịka ụkpaka, na-agba mbọ. Igbo siri ike, Igbo na-eme ihe siri ike, Igbo bụ nnukwu odogwu, Igbo bụ nnukwu traịbụ, Igbo nwere ife ha na-eme, ụwa ji wee na-ekwu maka fa. So anyị na-asị ka Nkwo kwetara anyị niile ịbịakọta ọnụ, ebe ọ bụla ị nọ na-ege m ntị n'onu n'ụwa niile. Ọ kakwa nwanne gị nwoke bụ Ugwu Okechukwu, onye ndu Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. A sị m dịka ị na-ege m ntị n'ụbọchị taa, ka Nkwo kwetara gị ihe ọma, kwetara gị ọganiru, kwetara gị dị n'otu na ngwọta nke ụmụnne gị nọ n'akụkụ gị, maka na ihe anyị na-ekwu bụ eziokwu. Ọ eziokwu ka anyị ga-eji dozibe anyị, eziokwu ka nne na nna anyị ji wee kụziere anyị ihe a na-akpọ nwanne. Obinwanne na-anụ n'ụbọchị tata bụ nwanne hụ nwanne n'anya. Ọ bụ na nwanne gị anọrọ ịjụ ese nwanne gị, maka na ọ ịjụ ese nwanne gị ka nwanne gị ga-eji mara na ị hụrụ ya n'anya. N'ọnya ka anyị na-ekwu okwu. Ife ọbụla nke ị na-eme bụ ezigbo ife, ya gaziere gị. Nke ọbụla ajọ ife, biko rapụ ya na ọ dịrọ mma, maka na ajọ ife bie na-ebute ndaghachi azụ n'ala Igbo. Ajọ ife bie na-ebute ndaghachi azụ na mmekọrịta nke ụmụ Igbo n'ụwa niile. Eziokwu na ezi omume ka eji mara ndị Igbo. Eziokwu ọya eji mara ndị Igbo. Igbo na-agwa onwe ha eziokwu, mana kịta na Igbo na-atụziri onwe ha asị. Ọnya mere iro na asị ji wee karịa. Mana anyị na-ayọ Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa mana onwe ya ekerie. Chukwu anyị na-ekwu okwu ya bụ Chukwu omemgbe o nyere dibịa, Chukwu omemgbe o nyere pastọ, Chukwu omemgbe o nyere nne na nna, Chukwu omemgbe o nyere ife niile o kere eke. N'ọnya ma bụ onye mbido na onye njedebe. Anyị akpọkuo ya n'ụbọchị dị iche iche, kpọkuo ya n'elu, kpọkuo ya n'ala, kpọọ ya na Eke, kpọọ ya n'Orie, kpọọ ya na Afọ, kpọọ ya na Nkwọ, maka na o nwere ikwe n'ife anyị nwere ike inye Chukwu okike abịa ma na-abụrụ ekene. Ọ sị ekene ka anyị ga na-enye ya, maka na o nwere ihe niile dị n'ụwa nke ya ka ọ bụ. So na itetụrụ otu ikene mmadụ ibe gị, mmadụ ikenego Chukwu, maka na ọ sị na ị chọrọ ịmara ka ya si wee dị na ka ya si eme omume nne gị na nna gị anya n'iru, ọ gị na ezi ọyị gị anya n'iru, ịfụ ka o si wee dị. Maka na mmadụ bụ Chukwu ahụrụ anya. Onye bụ ife anyị si ka anyị bịa zi ozi ọma nke anaghị akụ mmiri. Ozi ọma ga-eme ka ị marakwa na ife niile anyị na-etikwa mkpu n'obi nwanne bụ ka onye ọbụla mara nwanne ya. N'ọya ka anyị na-ekwu okwu ya. Anyị ga-ewerekwa nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Okwu Kanụ tinye na ọfa anyị na-agọ n'ụbọchị taa, maka na Maazị Nnamdi Kanụ bụ otu onye nke tiri mkpu n'oké osimiri na redio Biafra na London, tie mkpu wee sị ndị Igbo niile o nwere ife na-achọ ime anyị, na ka anyị bido n'oge gbaba ọsọ mmiri maka omezuo. Na ọ bụ na anyị chọrọ na-eghọta ife na-achọ ime anyị dịka o si eme anyị ugbu a, na ọ ga-ebenata, ọ gaghị adị njọ dịka o si dị. Mana ọtụtụ kpọrọ ya asị, ọtụtụ kpọrọ ya aja afa. Nke m onwe m sokwa wee tinye ya bụ mkpu, soro etinye ya bụ mkpu since 2013 wee ruo otu anyị ka na-etinye ya bụ mkpu. Mana anyị na-asị Chukwu okike abịa ma dịka ọ nọ na Sokoto, ọ nọ na ebe ahụ abụrụ na ọ nọ ebe ahụ maka na ọmaka, ọ nọ ebe ahụ maka anyị niile. Maka na ihe na-eme na Naịjirịa kemgbe 1960 unu ga-achọpụta na Naịjirịa kpọrọ anyị asị.
and ndị bụ Naijiria ahụ bụkwana ndị ahụ a na-ekwu okwu ya site na Tinubu wee ruo na ebe ọ kwụsịrị bụ ndị si na ha na-achị Naijiria. Ọ ndị ahụ bụ ndị a na-akpọ Naijiria, ekwu ha na Naijiria mara ndị bụ ndị Naijiria. So na anyị na-agụnye n'ọfọ site na ihe ọbụla nke na-eme ebe ahụ ka ọ bụrụ ihe ga-abara Igbo niile n'uru, bara Biafra niile n'uru. Ndị niile abụ ndị chọrọ ka anyị nwee onwe anyị, ọ ga-abara ha uru. Anyị na-asị na ife ọbụla bụ nke ga-eme ya ka ihere mee ya, si Chineke ya wepụrụ anyị ya, na onwegoro ebe o mejọrọ ya gbaghara. Ọ bụ na o si n'aka ndị iro bata, ihe ọbụla ọ ga-emezi ka o mebezie na afara Ibekwe na be nna ya. Ọkwanụ king ka ọ bụ, ọ eze nọchiri eze, eze nọchiri obi. Mana ndị be anyị aghọtarozi ihe bụ omenala, ọnya ka eji wee rapụ eze ọ nọ n'aka ndị ilo, ndị ogbu anwa ọbara na Sokoto, ndị na-ada edobe iwu obodo ha tiri eti. Mana anyị si Chukwu jiri aka ya wee mee uche ya. Anyị agaghị echefukwa ibutekwa na nwa anyị nwoke bụ Simon Ekpa, maka na ndị a niile bụ ndị tiri mkpu ka ala Igbo dị mma, mana ọtụtụ n'ime ha ewerego mkpu ha tiri wee megidebe ha n'ụzọ dị iche iche. Mana anyị nwa bụ ndị ahụ bụ ndị nke nwere obi nwanne, anyị na-asị na iwe nwanne adị eru n'ọgbọ. Onwegoro ebe ọbụla ha mere ha metere ya, nwanne ka anyị wetuo obi anyị na ọ bụrụ na ha jecha ije ha na-eje bata, onwegoro nke a ga-ajụ ajụ, onwe nke a ga-ama ikpe ama ikpe. Na nwanne adịkwa na-asị onweghị na-apụta na pọblik si na ofe n'ihe si ada atọ ụtọ, na mmadụ agaghị apụtakwa na pọblik ndị eme nwanne na mata ihe ọbụla o mere. Echeta mgbe anyị pere mpe, ọ na-abụ nwanne gị megoro ihe ọjọọ, ịghọtago isi yes na nwanne m. Ma ndị nke na-eme oyi gị bụrụ onye ori, esi ya nsogbu adịrọ, ọyị m ahụrụ m ya n'anya, ọsọsọ ya zubere ori. Ihe ndị a niile na-ebe ịhụnanya anyị ji wee biri gboo. Mana anyị na-asị ebe ọbụla ọ nọ na Finland, Chukwu okike abịa ma nye anyị ekwe ya amamihe, onwegodo ebe o metere ebe ahụ ọ nọ ka o wee mara ka o esi mete na ọ bụ na ọ pụta, maka na asị na na-esi na nsogbu wee na-amara ka ọ ga-esi wee dị. Anyị na-agọnyekwa ala Igbo niile n'ọfọ, na-agọnye ụmụ Igbo niile nọ na mba ofesi n'ọfọ, na-agọnye ndị niile nọ na mkpọrọ, ndị mehiere wee baa mkpọrọ na-amaghị ama. Na-asị Chukwu okike abịa ma wetara ha ndị enyemaka, metụte ndị ahụ niile ji ha aka n'obi ka ha wee gbaghara ha, ka ha wee rapụ ha, maka na asị na onye mere njọ dịka ọkpara Chineke bụ Jizọs Kraịst nke ndị be anyị na-akpọ afa mgbe ọbụla. Ọ sị ọ bụ na ịhụ nwanne gị n'anya, mana ị ga na-anagide ọtụtụ ihe dị iche iche. Mgbe ndị mmehie meghere, mgbe onye mmehie meghere, ọ gwakwara ha sị ya na ọ bụ na imehiebeghị, i were okwute tụgbuo buru ụzọ wee ruo okwute tụọ nwaanyị a. Mana ọ na-echere anya fụ na ndị niile abụ ndị ọ gwara okwu a, na ọtụtụ n'ime ha na kọnshensị a na-agwa ha na omegokwu ihe ọjọọ ha mere. So na anyị niile emego ihe mmehie n'ụzọ dị iche iche, maka na mmehie bụ mmehie, nwere nke obere, nwere nke buru ibu. Ya ka anyị ji asị ka unu nagide n'ụmụnne anyị a bụ ndị nke ọdụ unu ka ha emetere ya, maka na mgbe ha na-eti mkpu onye ọbụla bịa unu gbara nkịtị, mana ha tigidere mkpu a, ọfịabazie ha arụ mebe ka chi ha si wee gwafa. Mana ọ dịgonu ka ọ ga-adị na ihe niile aka nna gonye n'ọfọ wee na-asị ụmụ Igbo niile nọ n'obodo oyibo, biko unu, oge erugo mgbe anyị ga-abịakọta ọnụ this 2026, ka ọ rabụkwa ịbụ mgbe anyị ji akọ ọnụ, ka ọ hapụ ịbụ mgbe e ji anụ ọgụ. Dịka m na-akpọkọnata ụmụ Igbo n'ụwa niile, na-akpọta ha n'obi nwanne, ka amara Chukwu na-eso okwu ọnụ nke anyị ga na-ekwu, ka ihe ọbụla nke anyị na-ekwu n'obi nwanne platfọm ka ọ bụrụ ihe ga-atọyọta dozie ndụ, ma chịkọ achịkọ, ma nye udo, ma nye ogologo ndụ na arụ isi ike. Ọfọ niile a na-agọ na ọfọ niile a gọrọ agọ n'ụbọchị taa, ma nke aka ya aga agọ, ana m asị ka ọfọ soro ibie ree n'aha Chukwu okike abịa makere n'igwe ka enu ọbara onwe ihe kerie. Soro m kwue na ise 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 ise. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Unu n'anya, ọ dịgo ka ọ ga-adị. Onye unu na-afụ na mba akwụkwọ ebe a bụ nnukwu nwanne anyị nwoke, Chinecherem Ezeibekwe. Onye nwa bụ the founder and the CEO of Christel Obi Foundation. O nwekwara ebumnobi ya o ji maka ya wee hibe that foundation, dịka unu si wee marakwa na mụnwa na onwe m hibekwara Obinwannem Foundation Global. Ana enwekwara m ihe nji wee hibe, unu afụgo na o tega anyị gbọbara ya bụ mbọ, na ọ na-aba na-agba mbọ dịka anaghị agbata, mana ọ dị ụtọ n'ihe ọjọọ karịzịrị ihe ọma. Ọrịa aka o ji wee dị otu a, mana ya ga-eji maka mgbagbu ghara ọgụ. So nwanne anyị nwoke anọ na skrim ebe a, o tegokwa, ọ batakwara Obinwannem, batachakwa Obinwannem wee sị na o nwekwara ka o si wee dị, na ihe dị n'Obinwannem ọ bụrọkwa ihe a na-achị n'aka wee na-agba, ọ ihe a na-edoru wee mee. Ọ bụghị onye ọbụla si ebe o si ọbata, na ọ bụrọkwa ihe niile, ọ bụrụ mmadụ niile bụ Igbo. Enwere ife ga-eme gị bụrụ onye Igbo,
o wede akwụkwọ sị ka o jee ka ọ pụta na ka ọ kwado onwe ya ọfụma na ọ kwado onwe ya ọfụma na ọ ga-anachiatakwa so ọ kwadogo onwe ya ọfụma ịbịakwa ka anyị rụkọkwa ọ ga-akọwakwara unu ka o si bata n'obi nwanne ihe mekwara o ji wee sị ka ya jee nọgharịkwa wee nachiata ọ kọkwara anyị ihe gbasara Christel Obi Foundation ọgwụkwana anyị ihe kpatara o ji wee hibe nya bụ Christel Obi Foundation. Unu ga na-amụta ọtụtụ ihe n'aka ya. Ọ bụ onye nke kwere na ọ ga-adịrịrị mma. Ọ gwara m sị m dat na ya nwa ga-eso wee bịa dozie Igbo dịka m si eti na mkpu since ụwa since 2019 ka m bido tibe mkpu nke Igbo n'obi nwanne so onye nwana nwunye na-esokwana m eri oge ọ n'ụbọchị taata ka ọ ga-akọwara unu ka o bidoro wee sobe m kedu o ji wee sobekwa n'obi nwanne Foundation sobekwa obi nwanne midia ihe niile ọbịa ọ ga-akọwara unu. A ga na-anabata ọtụtụ ndị dị iche iche ndị dị ka ya maka na ha na-edere m akwụkwọ si na platfọm obi nwanne abụrụgo platfọm ekwesị iji na-ekwu maka Igbo kpoko Igbo ọnụ maka na kemgbe anyị bido na-ekwu na o nwere ihe a ga-asị obi nwanne mere bụ ihe ọjọọ ha yesasị na m kwadoro akwado onye kwadoro nwanne ya bụrụ na onye ọjọọ ma ọ dị mma ma ọ dị njọ nwanne bụ nwanne so na anyị ga-anabata Christel Obi ya bụ Chinecherem Ezeibekwe ọ bịa kọwa onwe ịma na platfọm obi nwanne na ya na-eme propaganda ya na-emekwa blackmailing platfọm obi nwanne bụ ebe abịa bịa ịmazi na ị ga-akọwa onwe gị kọwara onwe gị n'ụlọ maka na anyị esogho na ịbịa na mba akwụkwọ onye bịa sị dat na ya nwa bụ Chinecherem ọ hapụ Ezeibekwe isi juzie ebe ọ nọ sị na ya nọ Germany ọ rapụzie vileji ya so na otu anyị esighị otu eme na ịbata n'obi nwanne ị ga-akọwara onwe gị na vileji ebe isi maka na ọ ndozi ka anyị edozi na na-esite n'ụlọ wee dịrị mapụba ilo na-esi na ihe nwe ka o si acha ịkọwanụ ka o si acha befe iwepụ mmadụ ihe dị ya n'anya iwepụgoro nke dị gị n'anya Igbo bụkwa na Igbo nwere ife niile so na tupu ma na-asị Chinecherem ka o were oche ka m kọwa onwe m ọfụma ka unu mara ka esi akọwa n'obi nwanne maka na ọ ka bụ obi nwanne ahụ nụ ma o chenjibe ọ ka bụkwa ihe ọ bụ ka ọ bụ 2026 a dịka m si dere na akwụkwọ ogoro onye mejọrọ ya gbaghara ya gbaghara na iwe nwa na-adị eru n'ọgbụ maka na ọkwa na ịhụnanya ka m nwere ebe ndị Igbo na o ji adị ka mana bụ oke mba mana ị mara m one on one na ị marakwa dat na obere ụta ka ọ dị dịka m si je na nke Chukwu Chinecherem anyị ejere m ebe ahụ last nọọ ihe dịka 1 week ọ dị m ka mana na ọ bụrụ ihe nwanne na ọ bụrụ ihe obi nwanne maka na obi nwanne emebe gị otu ọ dịka asị na gị na nwanne gị abụrụ gị ofu onye o netere m anya ọfụma mekwana m ka oke mmadụ si eme mmadụ onye abụ na asị na nwanne dị na mba ọ nwanne m na mba dị ife a so onye unu na a na-ekwu okwu bụ nwanne gị nwoke bụ Ugwu Okechukwu obi nwanne nke ndị Igbo abụ m onye Amaji Ụmụakachi nke dị na Nsụka n'ime nnukwu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa mma ọzọ anyị agaghị etufu oge Chinecherem were maikrofon ka ị kọwara Igbo niile ya bụ onye bụ ka ọkwanụ ha ebe isi n'ala Igbo ka ọkwanụ ha ebe ị nọ ugbu a ebe isi esonyere anyị ndị ọzọzi anyị ejize nwaanyị na-eseri ya n'otu n'otu ndewo ya gaziere gị Igbo ekene m unu mmiri anyị Igbo ekene m unu aja anyị Igbo ekenesịa m unu ụbọchị taa jupụtara m n'ọṅụ ike nga ma wee kwụla ọtọ ọ ife ọṅụ n'ime ndụ m na nwanne m nwoke Maazị Okechukwu Ugwu kpọpụtara m n'ihu mba ka m kọwalụ n'onwe m ya na ihe nji wee bata nke bụ eziokwu bụ afa m bụ Ezeibekwe Chinecherem abụ m onye Anambra steeti mana ebe a nọ wee mụọ m ebe nne m nọ wee tụọ ime m bụ n'Enugu steeti ọnya na-eme ọfọ ọbụla m ga-achọ ịgụ ana m ebu ụzọ bido n'Enugu steeti maka ana ọbụla nọ wee mụọ gị bụ ebe isi onye Enugu kelecha Anambra wee mee gịnị abịa kele maka na Anambra ka asị m n'ebe nna m si mana Enugu bụ ebe a nọ wee tụọ ime m maka na ọ bụrụ na mmụọ Enugu ekweghị na a ga-atụ ime m n'Enugu enweghị emegide ka nne mmụọ m n'Enugu so ala Enugu steeti ekene m unu mụnụ ndị na mma nke ukwuu ọ ife ọṅụ n'ime ndụ m ọmụnwa bụ ihe onye wepụtara Christel Obi Foundation and ihe mere nji wee
wepụta ya bụ foundation bụ maka adịm na mma nke Igbo. Ọ ya ka m ji wee wepụta foundation a. Dịka before mbido kọwawa ihe anyị ji wee bịa n'ụbọchị nke taata, m ga-akọwara ụmụ Igbo otu m si wee fụ nwanne m nwoke Okechukwu Ugwu n'ihu akwụkwọ 4 years gara aga, ebe ọ nọ na-eti mkpu na-ekwu ihe na-eme n'ala Igbo, ihe ndị Igbo kwesịrị iji wee nwee ngabasị. Nwesị kedu ofu onye ka nọ n'ihu akwụkwọ ka na-ekwu eziokwu. Nwee sị na m ga-amarịrị onye bụ onye. Ọ ya ka m ji wee mee ka na mmara onye bụ onye, mụ na ya were dị na mma, were kpakọrịta. Nwee sị ya na m ga-abata, agwa m otu m mesi wee mmemme wee bata. O wee were Anambra chairman were nye m. Aya wee mee onye anyị mee. Nwee fụ ka katakata si abịa. O kwupụtara n'ego efe anya ndị Igbo. Nwee sị mba na m ga-ezere aka, kama mụ na ya ga-eso okwu, kama ka m resign ya. Nwee dere ya akwụkwọ wee sị ya na m agaghị arụzi, na enwere ndị na-amanye aka ha ndị ọ dị ekweghị ntị n'ihe na-eme. Nchinyere ya aka elu si ya ka m gagodi zuo ike, na mgbe m dị ready ka m mee gịnị, ka m pụtakwa ọzọ. Ọ ya ka m pụtakwara again. Otu a ka anyị si wee mee. Ekenere m ya na ọbịa chọrọ m wee bịa na be m na Germany, Cologne City ka m nọ. Ọ chọrọ m wee bịa. Ife o ji wee bụrụ afọ ọ na-aza Obinwannem, ọ ihe ọ bụ maka na mụ na ya sere ezigbo okwu nke ọ bịa na be m. Ọ dị ekwe mechi toilet, ọ gacha oyobi oyi. Nsị ya mba kwa ị ga-emechikwu ya o. Ọ ti m mba. Nsị ya mba ị ga-emechi toilet o ka si eme ebe a. Ọ sị mba. Anyị na-aga n'ilo ebe ọ bụla ọ fụrụ ọkwa onye ọma mere. Nsị ya mba kwa adịghị eme otu a. Na anyị nwere iwu anyị ji ebi ebe a. Anyị bara oke mba n'abalị. Oshi ebe o bunye laptọpụ eticha nna dịka ya ga nna my God, mmadụ n'idi ka gị asị nke a mara gị ọfụma. Ọ bụrụ na ndị Igbo ga-ekweta mara ihe bụ Obinwannem a. Anyị bara mba bacha mba were iwe nakpuo ụla. Teta ụlọ echi anyị ebidokwa ebe anyị kwụsị. Ọ ya bụ ihe ndị wee sị onye a bụ Obinwannem. Ọtụtụ ihe ọma o megoro ndị mmadụ ka nna abụ njụkọta nsị ya ọmụa na-ajụzi ama nsị ya nyere onye ego ekwute ofu eme ihe ọ na-eme n'ala Igbo. O jupụtara m na ọ bụrụ na ọ sị ka o jiri mkpa ego, ọ sị ka o jiri ndị Igbo kpaa ego, ọ na-azọ benzi otu o si wee chọọ. Ife nna gwu n'ihu akwụkwọ. So Obinwannem ekenekwa gị maka na ụdị gị fịara ara ịnweta ụdị ego adịghị ego, maka na o nwee mmụọ ji wee bịa ụwa. Mmụọ ji bịa ụwa bụ ọ kpalie ya ozugbo. O nwekwa onye ọ fụrụ ha. O nwee ihe m kwuru ebe akịta bachi efi ya n'ihu akwụkwọ echi. O nwere onye ha na ya dị na mma. Ha na onye ọbụla niile dị na mma. Ha na onye ọbụla niile adịrọ na mma. Mana ọ ị ga-eme gịnị? Ị ga-eme the right thing. So ụmụ Igbo, ọ ka m ji wee sụ na oyere enye m si m na mbata abatago m. Na ọ bụrụ na ụmụ Igbo asị m youth Igbo ha nye m obere oyere ka mbata si ọfụma, nwere afọ ọnwa ofu ka m ga-eji ya wee gbazie ihe mebi n'ala Igbo. Obinwannem ekenekwa gị. Daalụ nwanne m. Otu a ka ọ dị. Ya, ngwanụ ka m control the program. No. Okay. Nwanne mmadụ ndewo na-ewenara m iwe. Otu a ka ọ na-adị. Okay, nwanne m anụgo m ife niile kwuru. Ịkọwara ọfụma.
obi dị m mma na-asị na ihe eji abụkwa n'ezi ọyị bụ ọ bụ na ihe ọyị iji esi ike bụ ọ bụ na anọkọtakwa enwe ihe dịka nghọtafe enwe nghọtafe onye bụ na ọ ga-esi ike ọ bụ na ndị be anyị ga-aghọta ka m si akwado and ka m si abịa n'ụwa a ha ga-amadat na enwerekwana m nsogbu and ha cha mana m enwere nsogbu mana iwe na-ewe m ọsịsọ by na ọ bụ na ekwucha ma emere ihe ekwuru ọ na-ewe iwe so nwanne anyị nwoke dapụrụ adapụ na mba akwụkwọ kịta ọ ga-abatakwa so mana ka m nwa na ụmụnyekweru na aka wee dalutukwa okwu ya ihe ọ na-akọwa bụ na ọ batabụrụ n'obi nwanne maka na ihe na-eme n'obi nwanne bụ ọ bụ na ịbata ajụọ m gị onye ebe ịbụ ịgwa m ebe onye ebe ịbụ o nwerekwa ihe ọzọ m ga-eme na-abụrụ esi gị jebe n'obodo na unu na-ekwe anyị unu ga-afụ na ya bụ ihe m na-eti mkpu ya maka na ọ bụrụ na anyị niile ghọta na enwere ebe anyị si ga-asọkwa efugo si kọwa onwe ebe o si na Anambra steeti otu o si wee kọwa onwe kịta na o si na Anambra steeti nwanne ya nwoke ma nwanne ya maọbụ ikwu maọbụ ibe maọbụ ọyị ya fụkwa ha na ya a ga-asị ọ bụrụ Chinecherem dị ihe a ọ bụ ndị ji gainem wee mara ya dịka ya si wee mụọ ya n'Enugu be nna m ịma na amụrụ m na Nsụka mana ebe m toro m na Anambra steeti ya bụ na Nnobi and ịfụrụ na ọ daịkọtago o toro na Enugu mụnwa too na Anambra be nna ya ọ bụrụ ya bụ ife so na otu a kịta na ọ kọwara onwe ya ọfụma ọ bụ ihe etu a ka o kwesịrị ịdị na onye ọbụla bụ onye na-abịa reprezentịrị Igbo isi niile reprezentị Igbo gbaa mbọ ọfụna na-akọwara ndị Igbo onye bụ ọfụma ya bụzi na ịbịa na mba akwụkwọ esiri na-anọchitere Igbo esiri na-ekwuchitere Igbo mana ị naghị akọwa nwa ọfụma maka na akọwaruo egeruo ivuge mana ụfọdụ na-abụ ọbata na soshal midia speshal ọnụ nwa na-eso eso ịbịa na soshal midia onye ahụ ị na-eso ịmakwu ya maruo ya ụlọ this 2026 ka anyị wee ghọtaba onwe anyị mataba onwe anyị maka na anyị bụ ndị eziokwu ihe anyị bịara iprich bụ ka ọ ga-esi dịrị anyị ma ebe ahụ anyị emetere ihe ka anyị metebie ebe ahụ ndị nna nna anyị emetere ihe ka anyị nye aka metie n'ọnya ka ha ji wee mee ka anyị dị ndụ n'ụbọchị taa oge so soshal midia abụrụgo ebe onye ọbụla nọ na-emezi mitin ụmụnna mitin ụmụ ada evuge mana ọ bụrụ otu o kwesịrị ịdị so na anyị chọkwara ka anyị buchiata ife na na-akọwara gị nwayọ nwayọ ọ bụrụ na ị gere ya ọ bara gị uru i were emepụta ife dị mma anyị ada abịakwana ka anyị nweta ego na soshal midia mana ego bịakwana ọ bụrụkwana ajọ ife mana mishọn anyị bụ ka anyị gbaa mbọ na anyị kọwara gị ihe ga-eme ka ị marakwa na Obinwanne amaka Obinwanne bụ ya bụ mbụ Obinwanne ka a ga-emecha wee nweta nnwere onwe anyị na Naịjirịa ọ bụ na anyị nwere Obinwanne anyị ga na-egbu onwe anyị so na mụnwa chọrọ ka m bazie n'ihe m chọrọ ịjụ nwanne anyị nwoke a dịka anyị si wee bido program a the reason of this program bụ ka anyị na-akọwa onwe anyị o nwekwara onye ọzọ na-abịa ọ bịakwa otu a ka anyị esi na-eme m ga na-anabata ndị mmadụ even ka m si wee plan ya dị isi ọbụla ma ndị isi Biafra ma ndị isi Naijiria ma ndị isi foundation ọbụla anyị ga na-edere ha official letter ka anyị na-anabata ha na-ajụ ajụ dịka m si nabata the CEO of Christel Obi Foundation ka ọ bịakwa ka ọ na-akọwara anyị maka na onwe a sị na ada amụtacha ọtago ha amamihe ọ naghịkwa ezu oke ọ nwayọ nwayọ na-amata na-aga n'iru onwe ndị program a ga-amasị ndị ọma mmasị ọkụwa dị ife niile agaghị abụ ofu dịka mkpịsị aka m niile ọ bụghị ofu mana ihe niile bụ aka ka na-akpụ ya so ya bụrụ Chinecherem ndewo ya welcome nnọọ n'Obinwanne Igbo TV nnọọ n'Obinwanne ụmụnne m bụ ndị na-esokwa ije na YouTube kịta anyị nọkwa ya n'Obinwanne News ije ebe ahụ sobe anyị sobe anyị na anyị ga na-eweta ihe ga na-adị gị mma ijekwa na Twitter Obinwanne News ije ebe ahụ isobekwa anyị anyị ga na-ewetara gị nke ga na-adị gị mma ewezina iwe ọkwa na ofu ka anyị bụ ịbịazi na Facebook ebe anyị nọ bụ n'Obinwanne Igbo TV ebe a ka anyị nọ kịta na stream live so na-agba mbọ na-esonye anyị na-agba mbọ na-atụsa ozu na ọ bụ na ihe a na-eme dị gị mma ọ ka o si wee so onye ka o si eme nke uche onye adịghị njọ onye abụ ife anyị na-ekwu okwu ya so ụmụnne m
ka anyị banye n'ihe anyị ji maka ya bịa. Ị na-anya efu na ụwa na wan ka mụ na nwanne m nwoke anọ ka anyị kpakọrịta nkata dịka ụmụnne. Chinecherem ndewokwa. Ndewo. Achọrọ m ka ịkọwagoro ndị Igbo ihe iji wee ihe bịara gị n'uche, ihe bịara gị n'obi iji wee mepee Christel Obi Foundation. Kedu ife bịara gị n'obi? Kedu ife iji maka ya mepee ya? Kedu ihe ndị Igbo ga na-ene anya na ya bụ Christel Obi Foundation kọwara ndị Igbo? Ya ụmụ Igbo, nke bụ eziokwu bụ na kamgbe nne ji wee mụọ m, afụrụ m ihe gbasatara ala Igbo nke ukwuu. Etinyere m etinye, ewepụ m ewepụ, ọ natara chi. Mana ebe a nọ wee mụọ anyị dịka anyị si wee too bụ anyị nọkọta, anyị afụwa ihe anyị achọrọ ịfụ, mana anyị ize Chukwu oke abịama na anyị mechakwa mee gịnị were nnata were ghọta. Ihe mere m ji wee si na m ga-eso bata wee wepụta ihe a na-akpọ Christel Obi Foundation. Obi Christel's heart. Ihe mere njikwa ya bụ na abịago m na-enwe oke mwute na enwerezi ndị be anyị enwerezi nghọta. Ndị be anyị dịzi ka ndị a napụrụ uche. Ndị be anyị dị ka ndị asị, ị ga-eri rice? M ga-eri rice. Asị ya mba, ka enye gị beans. Nwanye beans ka nri. Asị mba, si weta indomie. Asị indomie. Ebe ka ndị be anyị dịzi. Nwee na-enyo ihe a, otu ndị be anyị si nọrọ, very dark man, IPOB. Ndị be anyị enwere ozizi nchịkọta na uche ịnọkọ ọnụ. Mbịasị mba, mụ na onwe m abụ m onye na-agụ egwu, emebukwana m ihe egwu, metakwana ya ọnụ m. Ndị ma m ma ihe mụ na onwe m menwugo n'ala Igbo. Ọtụtụ ife anyị mego anyị adịghị egosi na mba akwụkwọ, maka na enyemaka ị na-enyere nwanne gị na-apụta ihu akwụkwọ abụrọkwezi enyemaka. Ọ bụrụzi enyemaka, afịa ka ị na-azụ. O ji nwanne ya wee gaa afịa, ihe ilete sọ gị rie, enyekwana m. Ka ọ ga-abụ mbọsị m ga-achọ ịnwụ n'ala Igbo, ebute ozu m n'ala Igbo, aja ala Igbo anabata m. Onye ka m ji asị tinye aka elu, onye ka anyị ji emere ihe ọma. Maka na ịnwa anwa mejọcha ala Igbo ebute gị. Ọ ka mma na ịnwụọ osisi nye gị n'obodo ọzọ ka ị wee dị free. Maka na ịbịachitekwa n'ala Igbo, ị ka ga-abịachitekwa ụwa ọzọ wee bịa taa nke bụ afụfụ, and ị ga na-ata ya n'afọ. Ihe ụwa ịbụọ nke m bịa were na-agụ n'ife. So ha bịago mbịa banyoo were fụ ka ndị be anyị na-enye n'uche adịrọzi n'ọzi inwekwanarị ego ịma na amamife. Nwee sị mba, na ihe menụ bụ na m ga-ewepụta Christel Obi Foundation a, gbanyere ihe eji ya wee merụ m ọgọ n'obodo nọ n'ime ya bụ nwaanyị bụ Christel onye Germany. Ịfụnanya o gosi m were sị m dat na ịfụnanya enidiro ka enweghị iche iche, na ị ga-afụ onwe gị n'anya, na otu isi fụ onwe gị n'anya ka ị ga-esi wee fụ mma gị n'anya, ka isi fụ mma gị n'anya ka ị ga-esi fụ oyi gị n'anya, ka isi fụ oyi gị n'anya ka ị ga-esi fụ nwa ị mụrụ amụ n'anya. Ganwakwa na anwa mee ya ka ọ dị divided, ka ọ kewa ekewa. Ọ ya bụ ịfụnanya, ọ ya bụ Obinwannem. Ọ ya pụta gosiri eme. So ewepụta m foundation a ka m bịa were ya were soro bịa kụziere ndị be anyị na-agafezi ụzọ. Nwere si na ya bụ na m ga-ewemata ya na nkụzi nke ụka ya na nkụzi nke ụlọ akwụkwọ, sorokwazi ya wee gbaa mbọ dị na ya. Ọ ya ka m ji wepụta Christel Obi Foundation. Daalụ n'ụmụ Igbo. Ndewo Chinecherem, daalụ. This Christel Obi
ọ na-eme exist na be anyị? Nke bụ eziokwu bụ na ọ dị na be anyị. Ọ dị na be anyị ndị mma ihe anyị ji ya megoro fa mma, mana ọ kabe nwee ngabasị dịka Obinwannem Foundation si wee nwee ngabasị, maka na ihe aka nọ na nkwado iji ya. Ok, ndewo. anyị ekene gị, anyị na-anabatakwa Christel Obi, maka na asị na ihe niile a na-eme n'ụwa bụ nwayọọ nwayọọ. Ebumnobi gị mara mma. Ị na-anya n'ihe gbasara Kristian na be anyị, ya bụ ndị ụka, ga-efu na ihe ntukwu nọ n'ime ya. Mụnwa na ụmụ anaghị akọjọ ụka, maka na onye ọbụla dị ndụ na-aka ụka, ụka ka anyị na-aka kịta. Dịka isi wee sị na ya foundation na at least na ịchọkwara ịbịa gbaziere ndị ụka onu, sikwa n'ụzọ ụka wee kọwakwara ha na ụka adịrọ njọ, ya na-ekwu okwu ebu gịnị ka na-aka n'ụka. Dịka mụnwa si wee na-ekwu na ọ bụ na ndị be anyị dịka ndị Fada Mbaka na Ebuka Obi ha na Ebe Mmụọ Nsọ na Odumejefa, Lazarus Moka, Chibụzọ, Pastor Chris, ọ bụ na ndị a niile ghọta ihe Kraịst kọwara na ihe Kraịst mere, ọma na-ese n'okwu. So na ọ bụrụ na gị nwere nwoge na-abịakwa n'ụdị ahụ, marakwa na Obinwannem ga-achakwa gị ọkụ, maka na anyị na-acha ọkụ mgbe ọbụla anyị chọrọ ịcha mmadụ ọkụ, na anyị adịghị na ya n'iru wee na-acha ọkụ. Na ihe anyị na-achọkwa na bụ ndị mara ihe bụ ụka, wetago nke a na-aka. Dịka ịbịa n'Obinwannem Foundation, ụka anyị na-aka bụ ụka gbasara ndị be anyị. So otu akịta ịbụ onye Anambra, enwere nri eji mara ndị Anambra be nna gị, na enwere mmọnwụ eji mara be nna gị, emume eji wee mara be nna gị. Ife ndị a niile ka anyị chọrọ ka a na-aka n'ime ụlọ ụka, maka na nwata na-etolite si n'ụlọ ụka too, ma ịkọwagharị ya be nna ya, kọwara ya ka be nna ya si eme omume, o tolite ọ ga na-eme aka ekpe. So n'ụka nke gị, na ọ bụ na ị bịara ịkara anyị ihe gbasara ihe na-eme na be anyị, bikos ihe na-eme na be anyị ahụ bụ ihe a na-akpọ omenala. Maka na a na-ekwu omenala, ụfọdụ a na-aghọta ya ka ndị na-agwọ ọgwụ ego, dịka ndị otu akwa ọkọ tiwara akị, mmiri enwere ọkara agwụ, ọfịa fụrụ agụ, Eze Obi na Asaba. Ihe nji akpọ ndị a afa bụ ka ha na-eji na-enene ndị ahụ. Ụdị ihe aha bụrụ omenala, amara m ebe ihe ahụ si wee bịa. Nke ha na-eme bụ nke ha chi ha gwara ha, mana ọ bụrụ na abara anyị uru, ọ karị ịmagbu onwe ya. Mana nke anụ na-eme ụmụ nwoke anyị na-ejezi ebezi nke asụsụ eme na-eme, nke na-erizi isi mmadụ. So na omenala a na-ekwu okwu ya bụ ịbịa kụziere ndị mmadụ ka esi aka ọjị, ka esi aka ede, ka esi aka akpụ, ka esi eme ihe mmemme n'obodo. Dịka ịbịa n'obodo anyị, o nwere mmọnwụ a na-etigasị dị iche iche, ịkọwa n'ihe mmọnwụ ahụ na-alụ. Dịka ịbịa na be anyị, o nwere ka a na-akpọ Oriọkpa Nsụka. Oriọkpa Nsụka bụ ọ dịka polisi, is like a police mgbe gboo, mgbe polisi adịrọ, mgbe sekuriti adịrọ, ka bụ sekuriti nke aka ya ka ọ bụ. Anyị chọrọ ịmara ndị batara ọfụrụ, dịka otu esi ekwu na Fulani juru ebe niile. Anyị chọrọ ịmara ndị bụ Fulani na be anyị, maọbụ ndị bịara na be anyị ebiro n'ụlọ. Oriọkpa Nsụka na-enwe oge eji agba ọbịa, sị na ọbịa ọ na-agbaba ya dịka ọ na-enwe mmụọ nso o ji agba. So ọbịa mgbọsọ ọ ga-agba, asị na before from 4 o'clock to 6 o'clock enwere ike ịfụ anybody n'iro. Onye ọbụla mee gịnị na-akpuo na biya. Otu ahụ si abụọ apụta, sị na ọkụkọ anakpuo na akwa. Otu ahụ ka si onye ọbụla na-akpuo na biya. So ka e wee mara ndị bụ ndị mbịara na-enweghị ụlọ, mee ndị na-akwụgharị, nwee ndị na-agafe agafe. So na eti ha na mkpu ahụ, ma na ọ bụ na ị nweghị ụlọ, ịfụgonu na Oriọkpa ga-ejide gị, ọ ga-apịakasị gị alụ, ịfụge. So n'otu a ka anyị si ama ndị bịara be anyị na-enweghị ụlọ. So ka ịfụ na ọrụ ọ na-arụ bụ ezigbo ọrụ mgbe ahụ, mana kịta na ọ na-arụzi ọjọbọ. Maka na ana m afụcha nke a na-eweta na mba akwụkwọ, ha na-anakwụzi ma ego, ha wekwuo na ma polisi checkpoint,
oriọkpa tichazi eti onye tie oriọkpa ọ pụta na main road ọ na ego ọ na-apịa ma onye enyeghị ya ego ọ pịa ya ụtarị meshin ekweghị akwụsị ọ pịa ya ụtarị meshin ahụ wee ka ọ daa nwa accident gbajie ọkpa ma nwee ihe dịka wound so n'ihe ndị anyị na-abụrụ otu oriọkpa anyị si wee hibe so n'ihe ndị anyị na-ebu omenala ibi na-akọwara ndị be unu nke dị mma na-akọwara ndị be unu ka e esi wee na-eme ife ka ọ na-emekọrịta dịka anyị si eme na gbogbo oke enwekwara ihe dịka ụmụnna a na-enwe ụmụnna ịbịa na be anyị nwere obu ebe ọ ga-abụ ịbata ndị nna na nna ebe ahụ akpa nkata ka obodo ga-esi dị mma anyị nwekwara ebe ụmụada na-agbakọ enwekwara ebe ụmụ ikorobịa na-agbakọ anyị na-akpọ ya otobo enwekwara ebe ụmụ agbọghọbịa na-agbakọ anyị na-akpọkwa ya otobo so ife ndị anyị na-ebu omenala na-ekwu okwu ya o mana ndị be anyị bịazi were omenala nke ndị nna nna anyị ha ji wee na-agụrụ onwe ha ọfọ n'ime onwe ha dịka onye bute were ọjị na-aga ọfọ na soshal midia na-asị ọ na-aga ọfọ nọ na-eme nke o nwere aka na-aga ọfọ ọ bụrụ aka niile na-aga ọfọ ịghọtago mana kịta aka niile na-agọzi ọfọ ya bụrụ na arapụgo omenala mebezi omenelu ana ọnya bụ ife anyị si na unu na-akụzi ihe dị otu a n'ụlọ ụka dịka mbaka mara ife niile gbasara omenala ọ na-abụ na-akọwa ya sometimes si ya why can't you make it to become a priority like ọ bụrụ ife eji ekwu ozi ọma eji abụ abụ eji eji eme nkụzi mana ha rapụziri ihe ndị anyị na-akọwa maka baịbụl abụrụkwa na ọ dị njọ mana ihe akọwakwa baịbụl akọwakwa ya otu ahụ o si wee dị n'akwụkwọ ahụ ka ndị mmadụ ghọta na mmadụ bụkwa emere gbara agwa ahụ anyị na-akọwa na baịbụl so na ọ bụrụ na ụka nke gị bụ nke ị ga-eji wee bịa kọwara ndị be anyị reality of our home anyị na-ewekọm ya very very well so anyị ga-arụkọkwa together anyị ga-agba mbọ fụ na ife niile anyị bụ n'obi bụ ezigbo ife n'ala Igbo na ọ ga-abịa na mmezu ya bụrụ ya so ọzọ dịka ibie m ga-aga n'ihe gbasara dịka today anyị ga-akpatụ aka n'ihe gbasara ihe na-eme na Anambra now so ya Anambra ịbụ o nwekwara nke akpụ n'ọnụ na o nwere okwu akpụ n'ọnụ na gbasara Ifeanyi Ụba ana ya bụ okwu akpụ n'ọnụ gbasara Ifeanyi Ụba amụrọ m na ifugokwa the video a na-akpagharị kịta a na-akọwa dat na ụlọ ụka Ifeanyi Ụba so wee rụọ na Ifeanyi Ụba ndo ya na okay that means ifugo na Ifeanyi Ụba ndo ya bụ ife o kwuru ebe ahụ mbụ that man kwuru okwu ahụ ịma na ọ night ka ọ bụ amara m na ị mara the man ọfụma ọ na-enugo maka the man nwere ihe ịma about the man nke bụ eziokwu bụ na ama m ya bụ nwoke mana ọ bụrụ ihe one on one maka na ebiri m na Nnewi okay ebiri m na Nnewi so agbara m biri na Nnewi ana m agata Nnewi nwanne nwoke bi na Nnewi okay daalụ so ọ dịkwa oke n'ime onye so achọrọ m ka ntinye vidio nke o kwuru ọfụrụ maka na o nwere ịma ndị ụka Katọlik anyị niile bụcha ndị amụnyere na nkụzi nke Katọlik so e nwere ndị a na-akpọ night ịma ya nwere nwe ebe night ka ọ bụ and ịjụọ m ihe the value of night or reason of night amarọ m mana m ga-ajụkwanụ gị na ka anyị wee na-agakwa n'iru ịma ihe night pụtara na ụlọ ụka fọmụnwa ya ihe mfu night as ọkọt yeah ọkọt dịkwa n'ọka foundation ọkọt ịmana ekwu ọkọt ndị mara ejebe na nwa ọbara ọkọt like foundation na akịta na enwere ọkọt enwere laws nji na abide foundation Christel Obi foundation which na mgbe ịbịa cross ọbandịrị asị gị gịnị mba na enwere iwu eji wee yidi ya iwe gawakwa ya bụ ụzọ wee bidokwa azụ so ya bụ night kemgbe a mụrụ gị na-anụ maka night ị na-afụkwa ndị night agwafa na-akpa na ihe a na-eme dịka ndị night kọtụ ahụ ha nọ n'ime ọ na-efevo ndị Anambra ma ọ bụ nna gị ka ọ naghị efevo ha ọ na-efevo gị onwe gị ka ọ naghị efevo gị onwe gị kedu ife ịghọtara na ya bụ ife ọ bụ ife a ga-asị ka a na-akwado
ka ọbịa ga-asị na onye ọbụla chọkwa wee ya o. ihe menụ bụ na okwu gị mara mma. Ụmụ ihe a bụ infọmeshọn bụ ihe ndị be anyị na-adịrọ bụ ihe ndị be anyị na-adịrọ ajụ ma ọ na-adịrọ aghọta. Infọmeshọn bụ ihe ha laki. Ihe gbasatara naịtị a, ajụjụ a maka na ejigo m aka mgbakọ kamgbe m pere mpe were fụnara na-enweghị uru ndị a na-aba n'ala Igbo. Enweghị uru ha na-aba n'ala Igbo nke ha fụrụ anya. O nwesịkwara nke ha na-eme ma ya dị afụ anya ịmazikwe, mana ọ bụkwa ma nke a fụrụ anya n'ala Igbo, enweghị uru m fụrụ na nkụzi m fụrụ a na-amụta na ya bụ ife. Okay, ndewo. Otu anyị si kwukwe ka ọ dị na be m na aga m ekwucha ficha ọnụ. Otu a ka ọ dị n'ihe m ghọtara na naịtị ahụ kemgbe m bidoro enyocha ihe bụ dị na naịtị. Aghọtara m na naịtị bụ ndị ejiwe wee ghọrịa ndị ụmụnna anyị ụmụnna, bikos ịbịa n'obodo ọbụla na-enwe ụmụnna. So ndị ọbụla bụ ndị na-achọghị ịdị na-edobe iwu ndị ụmụnna ha na-akpọ naịtị. Ọ bụ ndị ọbụla bụ ndị si na ụzọ nzuzo wee na-eme ife ọjọọ n'obodo ha na-akpọ naịtị. So oge abalị ahụ ibe ha na-eje alahụ ụla, ha were na-akpagharị maka na ụmụgo ndị mma ejidecha n'abalị asị na ha bụ naịtị eji maka ya lapụfa. So ndị be anyị bụ ihe ọbụla akụrụ ekwe ha nakpuo ma ha ha jụọ ese. O nwekwa ndị nọ na naịtị amadị bụ naịtị. So o nwere Reverend Father publish something against nwanne anyị nwoke akịta kwuru okwu a. That Reverend Father na kọgide ihe niile ọkọcha kwuchie ihe niile okwu na-aga na-enyocha ndị mmadụ enyocha bifo akpọbata ha n'ihe gbasara taịtụlụ ndị ụka. Mana o nwere ihe nna-afụ na comment section ebe ahụ ọ tụkwara m ụtọ. Obi na-adịzi m mma na ndị be anyị amatago ihe bụ eziokwu. Ndị be anyị ekunitego, ndị be anyị na-ajụzi ese dịka isi kwuo. Ihe na-egbu anyị bụ na ada ajụ ese. Anyị kwesịrị ịjụsi ese ike. Otu a njụrụ gị kịta na kedu ihe ndị naịtị pụtara, kedu uru ọ pụtara, ị kwesịrị ịgwa m ozugbo sị m na ihe ọ pụtara na ihe ha na-eme na ihe eji mara ha na ha na-emekwana ya na ọ dị mma na ọ na-enye aka. Mana otu a m gwara gị ịfụrọ ka isi wee kọwaa ya gosi na onweghị uru ọ bara, and uru ahụ onweghị ihe ọ bara. Anyị niile kwesịrị iwepụta onwe anyị jụsibe ha ike, ghọtago na ọ bụghịkwanụ sọsọ ndị Naijiria gọọmenti na-emebi obodo. Ndị na-emebi obodo na-abaghị erika ihuge. So n'ọnya mere anyị ji wee chọzie this time ka anyị na-akụzi ndị be anyị ka ha na-amata ebe ha kwesịrị na-azọnye ọgba, maka na ihe ọma mmadụ bụ ihe ọjọọ mmadụ. Ịghọtago, ihe na-adịghị mma bụ ihe na-adị onye ọzọ njọ. So uwe ị na-ene anya bụ something that mụ wee onyo ọfụma. Nji wee sị ngwa ka m gabara onwe m na my own way. Onye bụ ife efuru nji wee sịba ndị niile nwere obi nwanne bịa na ka isi n'ụzọ agaba, maka na isi ka ije gwaba ndị naịtị na nke ha mere adị ọma ọ dịka na-akọjọ nwanne gị. Esikwanụ ka ị gabara onwe dịka chi gị si kee gị asị na onwe onye ma gị. So ihe a niile ebuchi ihe na-ebute esemokwu na be anyị. So aga m Reverend Father bịara gwa nwanne anyị nwoke a kwuru okwu a na ụdị onye ekwesịghị bụ a night because o keep ho secret ha. Ya gwa ha ọkpara kịta na ọ mago họla n'iru. So ji maka akọjọba ka o wee protect the image of night ndị ọzọ and image of Catholic. Mana the man pụtakwara ọzọ n'ikpeazụ a dịka nna abịa na program a ka m fụrụ ihe ọ sara ya si ya na ihe ahụ o dere na oge pull ya down. Ọ bụrụ na o pull ya down ọ ga-leak zi more secret ndị mmadụ kwesịrị ịmata about inyanwa bụ night and about ihe na-eme na Catholic, which is na since m bido na-epreach the gospel of Chukwu Okike Abiama nke gị nwa sokwara na-anụ. A ma gwa ndị be anyị sị ya na mụ nwee believe na Fulani na-enye anyị nsogbu. Believe m ihe a. Onye ọbụla bụ onye na-asị na Fulani na-enye anyị nsogbu ma na nyanwa so na-akwado Fulani ahụ ka ọ bịa, maka na Igbo karịrị Fulani. That is where I'm coming from. Ọ bụ na ụmụ Igbo niile kwudosi ike enwere dịka Fulani bịa na be anyị nye nsogbu,
mana ụfọdụ na-eji Fulani aha bịa be anyị ka ndị be anyị wee nwee ihe a na-akpọ ọgbaghara ịmana ọgbaghara dị mana ihe niile dịzi n'obodo onye ọbụla eribe ka o si like onye ka ya asị ka ọgbaghara hapụ ịbịa now automatically otu a kịta now this man bịa kwujo this man kwucha ihe o kwuru the man bịa saa ya and ihe the man sara ya ka m chọrọ ka m weta kịta ka m gbanye kwunufu ya o rugo mgbe anyị ga-eji aka anyị wee sị na ife a ka anyị chọrọ site na village o na ọ bụrụkwa na mba akwụkwọ maka na mụ nọ na mba akwụkwọ ga na-enye unu like expo na ntori so ka unu na-amata na ihe na-eme n'ala Igbo ọ bụghị Fulani na-eme anyị ife na-eme anyị n'ala Igbo ndị na-eme anyị ihe na-eme anyị n'ala Igbo bụ ndị be anyị afụrọ m ka nna ga-esi ghọrịa nwanne ya nna ga-esi ghọrịa nwa ya ma nwanne ga-esi ghọrịa nwanne ya just ka o wee nweta ego ma ka o wee nweta ihe ahụ ọ na-atageti n'aka nwanne ya ọ dị ọnya bụ ife na-eme anyị today. Nwanne anyị nwoke akịta kwuchara okwu o kwuru the Reverend Father bịa kwuo nke ya then o rugo mgbe a ga-agbapụba onye ọbụla afọ ime ebe ịgbapụ afọ bụ mgbe mmadụ ga-abịapụtakwa gị na ihe ị na-eme bụ ihe ọjọọ maka na anyị niile ọ nọ ka gị nwasị na ị chọrọ ịbịa si tru Kraịst wee zie ozi ọma ghọtagozi ozi ọma gwakwa ha na Kraịst bịakwara n'ụwa abịarakwa n'ụwa mbịagbu agbanyeghị na emegidere emegide so ndị na-eme ihe Kraịst na otu Kraịst si wee dobie so ka esi wee mebie ndị ahụ mebie otu ahụ Kraịst si wee mee nsogbu ama ndịkwa o even ọ ebe a ka onye ọbụla ga-eji nọrọ maka onye ọbụla ala like ka o nọrọ onwe na ọjọọ ihe na-eme ihe ọjọọ gị na-eme ya so onye abụrụ ya so na aga m eje ngwa ngwa ka m weta the video ka ị nene the video inenezie the video ife ihe o kwuru then gị mazie ife nwere ike esi ya mara ihe nwere ike ikwu na ihe ọ gwara the Reverend Father na video ahụ ka anyị gaa dị ya. One of the hardest things to do is trying to wake an elderly person who pretends to be sleeping. Father Ebubedike, you are so shameless that no one will go. You put a bishop, no recognize the Ifeanyi. And the only, oh God, nah. What are you trying to achieve? Or bishop we see na new one jeje. Okay, come to think of it. If a bishop and at the point, the ML is so-called recognition, a good number of people, a good number of the faithful, including the late Senator Ifeanyi Oba, also contributed. To start with a bishop of Nora, donation, Maka renovation. I think he didn't know 30 or 35 million. I can't remember. I don't want to equal the amount of show. That 30 or 35 million. I was there for renovation. About 5 months after, no one felt the ban, no one who decided to take it upon himself. Alwa, Bishop Okeke, Oje room, no way for follow. On top of fine. Nka, Ifeanyi Ekpa. No chocolate na maybe was I as now chago. Can I see no Ifeanyi my name Hosi, Makego. Man, I'm how many times able to the roof. Trust, I don't trust. Being a court to the court, I am not joining now. Ifeanyi Obe, a bit of fresh ones. And they working, and they do Yafa. Of what is the Ifeanyi that bought Ford Ranger, able that 8 million each for all the bishops, both Catholic and Anglican bishops in Anambra State. I remember about 11 or 12 of them. Bishop Chukwuemeka, the later spoke that now from scratch, from foundation, with all the delay, all the delay. A good number of the faithful, including the late Senator Ifeanyi Oba, also contributed. Okenya mahe guana aro ukwu ezeleze ife dị n'ime o ma dị chọfịa nkwe ya o mee sita na June nkwa dapụ ana achọ ihe aka ka ebutue o mu jelu in fact to start with unyu ga na agba no block work that be chọkwa mgbe na-ekwu na aka fan ko ka na cathedral ololo o ba no so block work ko ololo there block work that size block just block work. I'm going to mention no Italian. I'm a mere Italian, you know what I mean. But no hands you. I'm a miss do million. No bono. If you who ties, then
So for the Obedike, if you don't put that rubbish, they never have any protection. Between now and tomorrow morning. Ekwomi ife ya nkucha and the fukula saya there. Nkucha ya. The man no you female today will just or find your baba nime. Ka DJ. Mu ekuzie nke mo. Because no remember the history. Or since you find your back, you proceed or the jamming you want to get another treatment. Situation is the worst. I watch the also. Should no problem with Alpha. No kata. That you know. I come over now. The best treatment on another before you have go. That's fine over. I come. Onya Apollo Apani and the bishop. We call ya. Only one buy ticket. All the bishops I call ya. Only one bishop. Sorry, Okonkwo United Air. We upgrade all the ticket to business class I call ya. Then for only the cathedral from beginning to end. Okay, Abolo, late Senator Ifeanyi also contributed. May you receive that in your own days. Now you may me for my child. This is the kind of we are in. That's my prayer for you. About Duma, bishops in the bar down about her ticket. While I'm out of my guy in me. Can you find your back? Can you find your junior? Would you for I'm not going to ordination now? Would you for at least only find at least about family. You don't need eyes to dream. 24 hours. If you don't put that rubbish, what are you put next? Bishop Benson will hate you. Because I don't intend to say everything open, regardless. Take an enemy. Chinecherem Ezeibekwe Ma akụkọ kali. Kedu ihe nwere ike ikwu na ya bụ okwu? Akụkọ kali nke bụ eziokwu bụ na mbọsị ọbụla ihe mere otu a, ihe ndị obodo akpọrọ ya bụ catastrophe. Mbọsị ọbụla ihe mere otu a, ọ na-afịa ahụ mmadụ ịchịkwata onwe ya wee ghọta ihe na-eme. Otu a. Mana ebe m chọrọ iwenata aka na nwoke a na-ekwu okwu a bụ Jaru. Mmadụ ịbịarụ chọọchị, ịbịado chọọchị ebe a na-efe Chukwu, ọ bụrụ ihe kwesịrị ka mmadụ mara na mmadụ na-eme. Ị na-ege m ntị? Ama ige ntị. Ọ bụrụ na m pụta kịta na nsị na m chọrọ ịrụ obodo m ebe m chọrọ ka a na-eme gịnị, ka a na-efe Chukwu, na m ga-abịa mee ya ka ha adị n'ịma na ọmụnwa mere ya bụ ihe. Onye ọbụla chọrọ ka mee ihe dị otu a, mana mbọsị ọbụla emekwanarị ama na mmadụ na-eme ya, ego ka a ji adụ. All politics. So ihe a mee na chọọchị ma Ifeanyi Uba ma kpọrọ ya afa o, ma kpọrọ ya afa o, afụghọ m ka ọ ga-esi escalate to this banter dị na na-eme na ọ ga-eme nke a wuta ihe adịcha necessary. Ifeanyi Uba ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Mana okwu m bụ mbọsị ọbụla mmadụ jeje mee ihe rụọ chọọchị ihe a dobere ndị mmadụ, ọ bụrụ ihe mere ka afụ n'oge Chukwu ugwu nya mere ihe dị otu a, those things ọ dịrọ necessary. So nke bụ eziokwu bụ na aghọtara m ebe iwe nwanne anyị nwoke si abịa, maka na ebe iwe ya si abịa bụ na chọọchị by ha ma aslide ihe mere na-aga, ha ma aslide ihe mere na-aga. Ama m ihe bụ iwe nwanne anyị nwoke, mana obi ya kwesịrị ime gịnị, ịdajụ. Ya
nachikwa azụ. Advice m na-enye ya jee nachikwa azụ ka ha na ndị ha na bido saba ahụ n'ofu ọgọdọ n'ofu erikọ na ofu efere jeme gịnị mezikwe aka m achinye m aka m n'okwu mere onweghị ihe nwere ike ikwu ọzọ. Ịma na-eso n'ịma ihe o ji ekwu ihe ọ na-ekwu, ị nwere ike ịgwatụ anyị ka ọ bụ secret ka ọ bụ, ị nwere ike ịgwatụ anyị ihe o ji maka ihe ekwu ihe ọ na-ekwu? Ihe o ji maka ya were na-ewute ya maka na ọ dị ka otu isi were na-azọ ndị Igbo, onye Igbo bịa onye ị na-azọ ka ọ dị mma, ọtụtụ okwute na-ama gị ọma gị ya n'anya otu ahụ ọ ya bụ dị iwe were nwanne anyị nwoke, maka na onwe na onye chọrọ iwere onwe ezi chọrọ iji anya ya wee fụ eziokwu wee fụ mbọ nwanne anyị nwoke a gbara. Maka na ihe mere m ji were tụnye ya n'ụdị a bikos na ọ bụrụ dat na Ifeanyị Ụba were ihe a ego a rụọ ebe a na-arụ sọsọ ka anyị were ya sọsọ waterproof company waterproof a na-ede n'Afrịka niile. Ịma na amanka ode aka akụ na company ga na-afọnshọn na-ekwe ndị mmadụ nri, mana mgbasa ọbụla ipio ndere isi ma ọ bụrụ ndị Enugu steeti, mgbasa ọbụla ipio ndere isi jee n'ụka jee n'ọdịnala ka ị gaga yibere ebe arụsị ga-anọ ma ka ị ga yibe ebe a ga-anọ n'aka ụka dịka nke ndị ọcha si aka nna inidio igosi onwe gị mere bụ apịa ka ịzụ ekpucha mie mbara ikwu tata na ihe gbasara nka ka anyị kọntinukwa. Ana m afụ nwanne anyị nwoke Ikechukwu onye ike nna ọ bụ Pino asị mee mpasa n'ogbe ese ịgafụ n'ọwụ alọba m Igbo maka ekene m gị nwanna, ekene mmadụ udo Chineke dịkwara mgbe niile ya dịrị gị nwanna, ezigbo mmadụ ka ị bụ. Nna m Okwute, anyị na-ewekọm gị na our program today. Wee na-asị gị ndewo as normal bịa kọwara ndị Igbo onye bụ werukwa nkeji abụọ wee summarize ya ife niile ị chọrọ izi ndị Igbo. Anyị wee bazie n'ihe anyị ji maka wee bata. Inwere vidio ịfụrụ ama m na ejambụrụ vidio ahụ ikiririe, ọ bụrụ na ikiririe gị tinye ọnụ na ya maka ihe na-agbagharị na soshal midia. Ịnọ na soshal midia gbasara Ifeanyị Ụba na ndị Katọlik na ndị Naịt, so onwe ihe ị ga-ekwu n'ebe ahụ ijinyekwu aka kọwara anyị ihe ghọtara, kọwakwana anyị ihe anyị ga-amụta. Asị nna anyị ndewo nna m. Aha bụ Ikechukwu Okwuteghị na-ebu nọ eji mmadụ m, ọ bụ ihe ịrụba ama. So ozi ka m na-ezi ndị Igbo nke bụ eziokwu. So okwu anyị dịka iri, anyị na-etiri ha ọnụ na ihe ọbụla anyị na-eme dịka na maka ọchịna ya bụ onye eze kachara mkpụrụ ndị iro kee ya eta. So eta ahụ ka a ga-eji nwanyị na-esepareti from mkpụrụ Chineke nna anyị ha kere n'obi maka orugo mgbe anyị ga-ana na ana ikwere anyị na nkwa. So having said that, I'm ekene ndị otu Obinwannem global media niile na New Rangers. Agwa m na ihe ọ bụ bọndụ Chukwu Okike o ji akpọkọnata ụmụ ya egosi ha ebe yiri ozu nke bụ eziokwu. So ebe a bụ ebe a anyị nọ kịta ite Obinwannem ha ji kpọkọ ha ka ise etere ha New Rangers. Ebe anyị nọ kịta bụ ọta ka ọta dị n'aha maka anyị na-agbado ụkwụ na gịnị sọsọ ọkpụrụkpụ ọgbụgba ndụ ahụ wee na-ekwubi okwu ihe niile na-eme n'obodo anyị maka oge Chineke ruru. So having said that, ikwuru maka late Ifeanyị Ụba na the Catholic Church.
I saw that video. The man na-eti mkpu ka Mas na-asị Ifeanyị Ndo. na-asị ma ndị ori ma ndị ntọtọrọ dị mmadụ ọgbanarị ya ka so emesịkọwa asị na aghọtaghị m kedu ihe bụ the point. A na-asị na late Ifeanyị Uba rụrụ the cathedral ọkụ ya Ya then bishop na ekwesịrị isi ya rest in peace n'ụlọ ụka ahụ bụ sa na-akọwa maka ihe dị n'ụka ahụ. Okay, so the bishop echetaghị ya. Echetaghị ya, ọ ihe onye nke na-akọwa, mana ụfọdụ na-akọwakwa na-echetakwara ya n'ọdụ ka ọnụhụ mgbe echetara ya, mana ya nwere onwe ya bụ onye nke night na-akọwa na ya na ebe ahụ na-ajụkwa ndị nọ n'akụkụ ahụ sị ya unu anụrụ mgbe echetara Ifeanyị Uba, dịka ekwugide wee sị na Ifeanyị Uba sokwa na ndị kọntributiri ihe ndị, mana ya arapụghị, nwanne anyị nwoke arapụghị anyị, mana ka mkpụrụ obi ezu ike na ndokwa ihe abụ ịma na ugwu ka a na-akwanyere ndị nwụrụ anwụ, si akwanyekwara ya ugwu, ewee marakwa na onye dị onye ahụ nwere ihe o mere tupu ọ nwụọ. So n'ụlọ ụka ahụ na-aga n'iru na Ifeanyị Uba ka na-aga n'iru n'ụka ahụ ka a ga-eji wee maa na ọka dị ndụ, mana onweghị onye chetara, ọ dị ka onye chefugoro n'ikpe ahịfịa. Onye dị mma na-akọwa. Okay, so ya ma na-asị na ya ma nju ka ọzọ ọkụ ya na because na-emeteghị ihe ọfụma. Emeteghị ihe ọfụma bụ gịnị? If you don't give honor to honor is due. Akwụghịla onye kwesịrị ikwere ugwu. Ọ bụ na asị na late Ifeanyị Uba gbara mbọ wee rụta katidral rụta ahụ, o kwesịrị na bishọp batara ọhụụ ga-atọ ntọala maka onye eto dike na nke o mere emekwa ọzọ, eto onye meburu ndị ọzọ akwa efe ma enweghị onye mekwere mekarịcha onye kpatacha onye nhicha ehiche. So the journey ọ bụrụ na o mere otu ahụ ya nwa na onwe ya agaghị emotion ya, ọ dị too emotional about it. Ịghọtago? So ọ bụghị ihe ga-ebịa wuru attention anyị too much. Ọ dị ka ndị ọkụ na-agbabe ha a na-achụ oke. The main thing bụ na ọka dị ụwa ọ gbara ụwagharị na ọptina na ndị Igbo aghọtahụ ndị anyị bụ ọptina. Ịghọtago? So ịghọta ndị anyị bụ na already ọ bụ maka anyị bụ edere n'akwụkwọ nsọ, and the promised land bụ ebe ndị ati flag ebe ọ bụla ịkọwara ụwa the meaning of Biafra. Anyị abịaghị physical warfare, mana okwu ọsịnabụ bụ okwu ọnụ, okwu ọnụ ahụ bụ Chineke, okwu ọnụ ahụ dọrọ Chineke, okwu ọnụ ahụ bụ Chineke n'ụwa ebe anyị ji bụrụ ndị oji ozi. So anyị pụta n'ihu Obinwannem a, ihe anyị na-achọ bụ ụzọ oke n'ọrụ anyị bụ ikwupụ ya, because ọ ga-etighị okwu n'ọnụ ahụ otu o si ti Moses ma ị na-asụgodo nsọ. So mmụọ ahụ bịa ha okwufu ya, ọ bụ ebe Chineke, ọ bụ ebe ọ ji bụrụ ya na-ebu agha niile a, ọ ji gba ndị iro ya dị tata. So mana abịa ndị abịa be ha nọdụ ụtọ na ije exactly ebe anyị na steji anyị nọ taa bụ ebe o dere maka anyị na Numbers 14. So ndị ntamu karịa isi na ọka anyị nọgide because na egwu na-ata ha maka ndị Naijiria na igbu anyị. But dutu ka o si gbara ya bụ mmiri ndị ukere maka ịhụ ụmụ Israel ma Amerịka bụkụ ya ahụ o dere n'akwụkwọ nsọ abatago iji aka ha dozie oche eze ahụ, dozie igbe ọgbụgba ndụ ahụ nke bụ the original ka e were study people of God. So ihe anyị ga-agba mbọ na-ekwuru hapụ maka gịnị anyị si ebe a mee ka ha mata maka agbamndụ World Igbo Peace Accord. So e propagate ya, ndị Igbo ewere ofu obi ghọta na with Nigeria the center cannot hold anymore. Ndewo okwute, ndewo. Anyị ga-esi na nke Ifeanyị Uba wee pụọ. O nwere vidio m wetara ka nwanne anyị nwoke a na-akpọ Nkwo IB. O nwere okwu o kwuru, ịma na kịta
ndị be anyị amatachago nke bụ eziokwu mana ana m ajụzi na-asị amakwa m Chinecherem nke edezebua so okay so ndị be anyị amatago nke bụ eziokwu nke a bụ nke na-atọ m ụtọ ha ekwubego eziokwu ha ekwubego exactly na ndị ọ bụ ọrụ ha bụ ndị kwesịrị na-ekwu okwu ma ndị kwesịrị na-enye aka so ka nrapụ igbu oge anyị ka m nabata Nkwo IB o nwere okwu o kwuru dịka m na-abịa na platfọm anyị bụ okwu o kwuru dị mma ọnya ka m ji chọọ ka m weta ya ka unu tikwuo ọnụ marakwa ihe o kwuru ebe unu nwere ike isi wee kwado ya ma ọ bụ marakwa na o kwuru ọfụma ka o kwuru ọfụma. mụ ekene m unu atara m onye si na anyị nwere ihe a na-akpọ Igbo problem. We have Igbo problem. Kedu Igbo problem anyị nwe? Other tribes chọọ ka ha jikọta onwe fa ọnụ ka ha bụrụ ofu. Other tribes mana nke ndị Igbo bụ onye kwụrụ ọtọ gbatuo ya so mụ bụ eze ga-akwụ ọtọ nke izizi nke bụ abụrụ selfish interest. The politics niile anyị na-eme na be anyị bụ selfish interest. Enwere onye na-eme politics na be anyị maka ụmụnne ya maka ọdịmma the southeast. If you check very well, check the whole governors anyị nwere, it is all about their selfish interest. It is all about them. In anwụ they don't care. In efu they don't care. It is all about them. Ihe ọbụla ha ga-eme ka afafa na-egwu ka ọ bụ sọfa ka a na-anụ ọnụ fa onya men and many of them they no longer talk about Mazi Nnamdi Kanu like they used to mgbe ha bata n'office because we know very well na many of them say na ha ga-eje fụ Governor Yefu Tinubu because of Mazi Nnamdi Kanu. A lot of them and DJ visitation till today onye ọbụla lock up. Nobody talks about Nnamdi Kanu till mgbe a sentence ya without the law being shown to him. Na law anyị ji ekpe gị ikpe. Agụ no newspaper agụsịa si na sentence ya. Now nobody is talking about it. Then onwezi aka isi wee jee ka ije Mazi Nnamdi Kanu fọsịa ya bata. Some of these politicians will stop talking to you. They would not even want to associate with you because I ga na-afụtazi na gị na fa imekọ ife na aga na-afụta na gị na fa bụ ofu ife zi n'ofu ife ka unu na-azọ Biafra. Mana there is one thing they are not aware of. The spirit of the word Biafra bụ something ha ma nnapụ ndị Igbo because the word Biafra they recognize. Lapụ ụfọdụ ndị be anyị na-asị na the word Biafra was created by onye nwa na ọ bụrụ ihe ndị Igbo. Whether na ọ bụ ihe ndị Igbo na ọ bụrụ ọ bụ na ijekwuo onye ọcha na-ajụ ya kedu ihe bụ Biafra, kedu ndị a na-akpọ ndị Biafra. O nwere ka agụọ the history ka ọ gara relate to Igbo tribe. You cannot read that word or even call that name Biafra without relating it to Igbo tribe. Or the impossible. So can they buy a label no so to find fault with every progress and the process obona and they take my abona anywa bundi Igbo manole ife. Or the kia basalo, nande banyi de kuoku ya basalo, kaibo is ejikoto onwe de kande. As if I know on the south, there is nothing like south. And then can they buy now? We are in the southeast. Then when you look at south, no one has Igbo man no kata no bros on Igbo. These are the things, and I know look ya. Now, ihe gbasara Nnamdi Kanu adịkọ ya sịsị na anyị na-achọzi ichezi ya, which na anyị kwesịrị ichezi ya. Now we will continue to talk about it. No matter the situation, no matter ihe ọbụla ọ ga-abụ, we will continue to speak about it. So far. Now, we are not insulting anybody. Rather, we are talking about how this progress and the work of Mazi Nnamdi Kanu see benefits in the Igbo. Because all through everything okuleku behind him is anya na bonafo. Ihe ni okuleku ngwati na we follow anya if for the news follow eba say na akwado ime peace talk release some 70 bandits. Made peace talk with them. Just imagine. Now one country muna gana abono niya. Iwe ni piana agwa mo semo na mo wani kumaka Mazi Nnamdi Kanu na mama ife neme.
Maazị Nnamdi Kanu abụrụ a bandit. He was never a bandit. Ihe niile, the process niile amandisi everybody mma. Mana ihe niile o mere bụ maka ọdịmma ụfọdụ ndị Igbo na-aghọtarọ. Maka ọdịmma mana ụfọdụ ndị Igbo be anyị aghọtara ya. And amụrụ m mgbe anyị ga-aghọta ya. Mana emere enume ana, we'll continue to talk about Maazị Nnamdi Kanu. Maka eme enume ana, ọ ga-apụtalịrị iwu ka ọ bụ. Maka ụfọdụ na-eche na ọnwụ ike nọrọ ebe a nọ ya yes na he's not going to come out. No, he will be out. Kama na ka ọ ga-esizi pụta bife anya ama nke ọnwụ. Ma ọ bụkwa na ọ ga-apụta, Maazị Nnamdi Kanu ga-apụta. Ekenekwa m unu. ndewokwanụ ụmụnne m. Okwute ndị Igbo ịnụgo ihe nwanne anyị nwoke kwuru ọkụ IB. So kedu ife nwere ike ikwu na okwu ya wee gbazie ọnụ ma ọ tinye etinye? Okwu anyị na-ebuka efe, okwu anyị na-ebu nke bụ eziokwu. Then nke mbụ bụ na ndị Igbo chere a na-aza eze azụ. Mba, ada eze azụ, a king is born not made. Nke ebụla bụ na ọ bụ aka Chineke na-akpara m ya. Ọ sị na ya maara ndị nke ya maara. Maazị Nnamdi Kanu maara oge ọ na-ebu. Ọ ji ka ya ugwu, adịchịghị na akịdịrị agị adara ya. Ihe ndị a sọpọtụ ya today bụ na ama m na onye na-eme ka na-eme ka nna kpọọ dị n'ọnwụ na-ada akpụ egwu ihe ọjọọ ọbụla. So having said that, ọ bụ ka ihe edere n'akwụkwọ nsọ wee mesie ka ihe kwụrụ ji eme. Ọ sịrị na ya ga-eji aka kpọchie obi feva ka ike ya wee fute ya. Ka esi dee aha na mgbe immediately touch not my anointed, imepe anointing na eburu igbe ọgba ndị ahụ ruo na that temple of the Arabia ọ gwakwara n'akwụkwọ nsọ. Immediately the temple na altar ha daa n'ala tiwesie ma kpọọ isi n'ala na-ayọji peace accord everywhere. Erelize onwe ha bandit. Then iji fụ na ọ bụ aka Chineke bọduto na ha ji ya eji ha ahụ ụzọ were nchi eji ha n'ihe. Maazị Nnamdi Kanu ahụ ndị a niile kidnapper break international law, the United Nations, all other nations look the other way, go to Britain. Gbachie nkịtị. Bullet Buhari ebe ka ọ nọ today. Kidnapper from Kenya. Malami Attorney General kidnapper ebe ka ọ nọ today. Then yawa na uwe ya na-efe terrorism charge kịta. As I chịtara the person na-eme Maazị Nnamdi Kanu is a picture with one person accused of terrorism. Ka as I chịtara kachi ọbụkwa mgba small mgbe igwe. Because aha ya na-ada na ịghọtago tata agha ha bụ bịa n'obi Chineke ka o budo ya ha n'ala. Ọ bụ aka mmadụ na-eme. So we immediately hapụtara Nnamdi Kanu Sokoto ahụ otu a ndị Filistin ji bụrụ igbe ọgba ndụ Chineke na amaghị ha bụ ọ na-ala ndị ebe a tru na bọm adị ọrịa. That on official headquarter ha niile wee gbaa pieces wee ọbụla nọzie n'ọsọ na-ayọ biko kịta. So hafọ ndị politician ụmụnne gị ndị agbụrụ achansi chọrọ generation. Opi ike nne ha na-egbusi nsi na-ada n'ugwu nsọ. Ihe nwoke a tikwala ọnụ na bụ ụmụnne anyị ndị ọ kpọrọ achansi generation ahụ na-akwụkwọ nsọ. Because of silver gold ahụ ka egburu acha anọ ji wee megide wee bitere ụmụ Chineke. So emechie were okwute tugbu ha. Ha ncha niile oge erugo mgbe Chineke ji je ka ọ bụghị ihe a na-ekwusuru dịka anyị pụtara na-ekwuso na social media. So we don't need to talk much. So Yema conclude ihe niile o dowere ya ọ dị clear. Immediately Maazị jere ebe ahụ ha nwere ihe na-eme na Abuja. Tinubu nọzi ọkwa ume na ha na-ajụ onwe ha sị ebe ka Tinubu nọ. You understand me? Yeah. Kedu ebe ọ nọ kịta?
gịwa bụ gọvanọ nọ ihe aka na-ezuzugharị upon wickedness unu gbasara ụmụ Chineke na alaba ya a na-arịọ unu since ọ ha natara gịnị kangaroo court injunction n'aka na ndị Naijiria mere without a law the constitution defense human life n'ihu ndị ahụ bụ attorney general ihe niile bụ weapon dowe na be ha na sponsor na terrorism na ihe niile iji eme Maazị Nnamdi Kanu case. Then unu akwa na-declare anyị niile terrorist bụ gọvanọ ụmụnne unu na ya ka njisi unu Afrịka anyị mụrụ na ya Igbo anyị mụrụ ihe na-eme anyị bụ anyị ihe na-eme Igbo bụ Igbo. So ha ncha ka nọkwa n'ụra kịta ọha nwa wetara ka ote eji ego a na-ego Nigeria judiciary ọkwa mụ na gị na-ekwu okwu ka Zenith Bank ji goro ha egokwe ha wute ọmụtasọ against Maazị Nnamdi Kanu. Then ha jigoro street justice no due process of ịmụgo ka esi eme na investigation echi na m mere ihe ị ga-efolo weta evidence ewe court sittings iprove iwe declare a whole nation terrorist nation wee use ụmụnne m na ọbata criminality niile na-eyuze ya na politics one Nigeria tọnụzie ya insecurity south east para ebu Maazị Nnamdi Kanu bụkwa oyi o ji wee ruo ebe oje na kangaroo court injunction no due court process up to now na akasịrị IPOB terrorist anyị na-esiribrate ụmụ Afrịka iji gosi ha dị ụmụ Afrịka na Afrịka na-eme Afrịka aka nọ na-ebu propaganda Nnamdi terrorist. So ihe a na-agba ya mmiri ọ na-adị ka o mere ma ihe ndị Arab mere anyị ọ just because of na anyị na-afụ oji si n'ọdọcha ifo Nations Cup agwakwara m ya because ọ bụghị ọba anyị egbe na mma ọ sịrị na mbụ bụ ukwu na-abụ Chineke anyị na-amara ha ọkwa mụ ya niile na-ezo nke ezu kpata ha nwere nakwa anyị nọ na kọna Ikuku wee ndị anyị mana oke na ọrụ anyị bụ ya ọ chịkọta ha ogosikwe ha time na futbọọlụ ejiri na Morocco jizie egogoro ihe na agwa m na ha jigide ruo when it matters ọ napụghị energy because na ha deserve honor because of injustice ubie chịkọta ha as a nation gosi ha the taste of injustice. Even the organization might close eyes ka ha fue because ọ bụ ha na-represent a nation that call evil good and good evil. So akpọta Ghana corrupt referee dịka ọmọtọsọ the same corrupt idem n'ihu ọmọtọsọ ọ bịa disgrace so wee emere na Africans adịghị enweta chance ịbịa bụ World Cup finals bụ ifu udo officiate na top world class match dota mana ọ Chineke ji ya punish maka ọ sịrị na ikwu iji mere mmadụ ka a ga-eji mere wee kpọkọọ Naijiria niile ndị ọkụ na-agbabe ha a na-akụ oke disgrace nation wee megide gosi ha ebe injustice that Ghana referee mechekwa Chineke gosi ha na ọ bụ oke asịkwana referee mmeri abanyezie na penalty omegide ogosikwa ha yezie goolu mba then ụmụaka ahụ ọ bụrụgodo ka Chukwueze ọ bụrụgodo na o mere ya na-ama ha ama nkịta ka ha ga-ama na ọ bụ Biafra na ndị Igbo then mmanụ spirit mere ka o mee ya mgbe eme ọkụ Naijiria na ọ bụrụ na ị mere expect na Chukwueze ga-abịa ihe goolu bụ nwanne Maazị Nnamdi Kanu na ụmụahịa ị ga-eji buru Nations Cup
so ọtara chingom ọ ihe ụmụaka ka ị na-eme gbapụtara gị kagoro para bọọlụ ihe gokipa n'aka all the spirit wee ike propel mee ụdị ya because injustice adịghị mma. So Nigeria dey face here squarely now and ihe ọ dọrọ ha bụ ịnata ya face ihe face ha maka all those ifo the way the hiding place ebe ọ bụla Tinubu nọ na bụ ihe DJ gwara ya ihe DJ bụkara n'egwu ka ọ gara ede ebe ha jụrụ ise Buhari we have no other choice than say last night the DJ saved our life anụ ha na-ekwubete mgba igwe ha dị so our freedom abịago then dịka nwanne anyị nwoke a kwuru ndị ha niile bụ ndị politishan ọ dịka n'Enugu be anyị mpọrụ gị ihe mụa okwute na-abụ mana ha ama ha na anyị wa rock of offense that makes men to stumble when they step on us fall on them they crush not by our own power mana ọ sịrị na mgbupụ ụkwụ na ndị oyiri anyị ọfọ ahụ Chineke nna nna fere karịa anyị ka dịka achịkọta egburu ahụ niile ọnụ achị na ọgụ egbe na mma so ha na-afụ eka Chineke as far as the Lord liveth ọ bataghị ibu anyị so ka anyị na-eje n'obi ka ji n'aka ụmụnne gị bịakwute gị a na-asụzi gị na gị na ya na-emekọ bikos ị nwere ọkụkụ Biafra ma ụmụnne gị na ha na-agbaghị ọkụ ụmụ Enugu anyị niile a na-achịbụ ihe bụ Nkanu ma Peter bụ onye otu ma olda me ọ bụghịkwa na nke Peter Mbara ka ha bidoro mebe ị mara from ugwu anyị mgbe anyị bụ anyị na-afọ agụghị ọkụ n'ọnụ na-ekwere mmadụ iri ji ịghọtago ha metụkwa spika na fọmasị ga-abịa ebe a kpacha nkata gosi ha ihe ga-ewetara mba anyị na youth development with foundation anyị na anyị nwere ịghọtago ka a kọnekta ha promise gosi ha factory gagharị indọstrị na-arụ animal feed a ga-eji use this wheat waste a ha na-eme from brewery eji arụ nkwụ na-egbuchizi ụmụaka be anyị kidney the extract wheat eji arrange the complete feed of all types of livestock kpọrọ ha jee na the industry here kpọrọ the people abịa Nigeria spika ha bịara ebe a kwuchie kwete mkpana gị na asị na ihe na-enweghị iwe bụ okwute bụ Biafra n'isi karịa Maazị Nnamdi Kanu tuto na ha mahadum ndị anyị bụ mara ihe dị n'ekwu mara what Biafra stands for as far as Africa is concerned. Ọ bụ Igbo ọgbụgba ndụ ahụ ka DJ bịara ka ebute ịgwa ya na ọkụkụ na otu ejidere ya na akwụkwọ dịka anyị ahụ na onwe ya adịghị na ihe nọ ebe ahụ ndị Kristian a na-ekwu ọ bụ bikos na ha na-ekpuchi our history and ha na-ekpuchi our history tutu na anyị kwere ụka tiri iro ọ bụ ebe eji akọ chịrị South South chịrị Niger Delta chịrị Ijọ ndị amagha nwa amagha nne ya ndị amaghazi nna ha from generations ebe anyị na-ada eme census mana anyị ga-karịrị ụwa niile na-akwụ British na-emere anyị census ndị prọfesọ everywhere mana na-ebilite gị ijide onye ọbụla otu otu mepe ọnụ rie ya bụrụ data na-adịrị abụ ọ bụghị ga-eji egbe na mma ozi ka anyị na-eso ọ bụghị onye anyị ga-akpụ asị bụghị onye anyị ga-ejigbu agha ma ọzie ka ejigbu ebere na-eme eme ndị na-ahụ ha eziokwu dị n'okwu Chineke ide edowe ihu nsọ ọbara ahụ na-abụ bụ mgbe ọmụmụ na mgbe ọsọ ga akwafu na ọbara mmadụ na-etinye ihe na-aba aka o jide anyị nsọ na eke na oge na ahụ na akwọ bụ the four elements of life were esọ si na oge gọzie anyị ihe na-ana agọzie ebusa ya agha ihe na-ana ịhụ na oji ihe niile
sụfọ ọ bịara anyị n'obi ọ bịara Chineke n'obi maka anyị kpọrọ ihe ọ kpọrọ asị asị onye ọ hụrụ ndewo Chinecherem ị ga-ebidokwa n'ebe nwanne anyị nwoke kwụsịrị at least ịfụ na ihe ọkụ IB kwuru so kedu ife ị nwere ike ikwu na ya tinyekwuo nke gị iji gbazie ndị Igbo onu mee ka ha mata ebe ha kwesịrị ịdị na-aga tupu anyị aga na comment section otu nwanne anyị nwoke kwa anụgo n'obi nwanne mechakwa mapụ ọ na-ajụ m na way forward mana ọ kwudo onwe ha n'obi nwanne mgbe oge eru mma ewepụtakwa kọmentị ya ka anyị tigwe aka maka na ha na-achọ what is the way forward inye ha way forward ha agaghị ejekwa so way forward ha ga na-ajụ na ọ na comment section na-ajụ ka ndị na-enweghị forward so gaba n'iru tinye ọnụ n'ihe nwanne anyị nwoke a kwuru. Ihe menụ bụ na dịka onye nke bata anụ ọnkụ gịnị IP ya Uncle IB ya Uncle IB ihe okwu nwere okwu dị na ya enwere okwu dị na ya and ebe nne wenata aka gbasatara ihe gbasatara Biafra na ba ibe Igbo bụ na agwago gị na ma achọrọ iji ike were na-ekwu ihe gbasatara Biafra na ba ibe Igbo na onye ọbụla bụ onye Igbo kịta ekwesịghị iji aka ya mara ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ. Exactly. So onye ọbụla bụ onye Igbo na-amaghị ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ ịma na onye ahụ enwere uche ịma na onye ahụ na-anapụrụ ya uche ọ ya ka anyị ji si na anyị ga-abata ka anyị nyekwa onye ahụ uche maka na ọ bụrụ mmadụ niile ga-abụcha nkịta na-ata arụ. Etu aka ọ dị. Ọ bụrụ mmadụ niile ga-abụcha nkịta na-ata arụ. Ọnya ka anyị ji were sị na anyị ga-ewetu ana ka anyị soro n'ebe anyetụ ndị be anyị uche. Ndị be anyị nwere ntị abụọ mana ụfọdụ ntị ha na-ebe ada arụzi ọrụ. Ụfọdụ ofu ka na-arụ ọrụ. Ụfọdụ ndị nkọza kpọchichago. So ọ bụrụ dat na ụmụazị be anyị ka m bido na ndị ụmụ ikorobịa na agbọghọbịa na ha ga-enye m ohere soro m negodi m anya enwere ebe ị ga-atụnyere mụ na Soludo na-achị Anambra steeti enwere ebe ị ga-abịapụta kịta anụ a nke na-achị Enugu steeti ndị a bụkọsi mgbe izi ana m eche mana ndị a na befe bụrụ gọvanọ na ị ga-agụsa ihe niile na-agụsa mana kịta ka mana ndị enweghị uche. Gịnị bụ ezi obodo? Gịnị mere gị onye isi obodo? Gịnị mere gị onye ma ihe n'obodo? Onye chekwara biya echekwa bụ onye ma ihe n'obodo. Ọ ya mere anyị ji chọrọ ndị a wee bịa. Ọ bụrụ na ụmụazị be anyị ga-ege m ntị enwere ihe anyị ga-emeri maka mbịasị unu na flag a na sisi dọwara m Biafra otu a na-enwere ihe mmenwu ọ ga-abụrụkwa ofu okwu ahụ nwanne anyị nwoke na-ajụ kedu way forward but now way forward na mbụ nwanne anyị nwoke ọ ga-esokwa anyị n'ihe anyị na-eme ka anyị nye ya gịnị forward maka na anyị tọkaba akụkọ a o tere n'aka akọbara ya onye ndu ezie n'ozi ọma and okwu ya adịgo ebighị ruo ebighị si mebezie emebe. So ka ezi ihe anyị bụ ndị nụrụ ya anụ what can we do? Ndị obodo a ga-ajụ gị what can you do? Ikpo ya anya pịa na-ekiriba abụ m onye Anambra steeti amụ m n'Enugu steeti afụchago m ka ihe niile na-adị achọghị m ịkọba okwu gbasatara ndị na-achị obodo anyị na-achị be anyị n'ala Igbo ihe nsi ụmụazị be anyị sinyegodo uhere ka anyị wetuo ka anyị gbatuo ọkụ a na-abịa maka na ọ bụrụ na anyị enweghị mgbaghara obi a
akụ ifuru obi anọ efu Obinwannem a ọ bụrụ na ọ bataghị nwere ihe gị na mmadụ na-akọ na nna n'obodo anyị bụ Biafra dịka nna akọrọ mmadụ freedom is what everybody is seeking for. Freedom is important. I love freedom. I want freedom. But freedom, coming to freedom requires wisdom to sustain that freedom, to move forward. Go move forward. So, oya ka anyị were si otu akịta ashwe na ọchịdị na aba anyị na nwere ezi ihe a ga na-agwa anyị na onye ndu ekwuo n'ihe o yi ekwu ọ na-akpụwo na because na ọnwụgo inside and anyị nwa anwa kwụsịkwa ihe anụ a otu a o mechie dịka nwanne anyị nwoke si wee kwuo ọmandịkwa anyị Igbo mma ha na plan ọmandị anyị Igbo mma maka na ofu okwu o kwuru nji wee jide aka bụ makwasị mana agwa gị na ana m aga wute evidence a ga-emekwara ihe dị otu a n'ogbe so ọ pụtara na ndị na-achị mba be anyị na ama ka anyị ghara ịga n'ebe a biko ka anyị banye n'ọzọ thank you ndewo anyị achịkọtaba gị na anyị kwuru na ya agaghị anọte aka ka ndị na-ege ege wee genwuo Okwute ịfụ nwanne anyị nwoke akịta kọmentịrị ife a at least ịma na ọnya bụ ife onye ọbụla na-ajụ oyibo a na-adịzi ọsụsụ mana ihe dị n'oyibo a ọ dịkwa kọmọn o but na ndị be anyị amanụ m eme na ya bụ ife ihe dị kọmọn ekwe ndị be anyị omume so ajụ ọbụla kedu ife a ga-eme ka ala Igbo dị mma especially ndị yutu anyị because onye jụrụ ajụjụ a kịta ọ nọghị ala Igbo ọ nọ na Naịjirịa so bet na oziọma mụnwa bụ Okechukwu ugwu na-ezi tụrụ Obinwanne bụ onye ọbụla na vileji ya jee join ya mitin ụmụnne ya ije vileji gị join ya mitin ụmụnna gị bido na vileji gị ahụ wee chọba udo chọba ịdị n'otu maka na ezinụlọ dị n'ala Igbo tisa erika ejego m infọmeshọn na-enweta n'ala Igbo even ma ịbịa na my family ọ bụghọzi ofu obi ka eji biri ịbịa na obodo m o kwuru na anya ukwu karịrị anụ na-agwazi ndị ahụ nọ n'ala Igbo maọbụ ndị ahụ bụ ndị nọ n'obodo oyibo ka ebidogodo na vileji anyị godi onye ọbụla na-anọ na nkwurube ya na obi ya mbịa na obi ibi unu bịa na obi unu akpaba ka obodo ahụ buru unu ga-esi dị mma maka na anyị nwa tigoro mkpu na soshal midia dịka o si ekwu na anyị ekwugo okwu na soshal midia too much ana m espend ego na-enye ndị be anyị ka ha mụọ ọrụ Obinwannem bụ intimidation na ihe ị ga-eme ime ihe do na ihe do na ọ ga-abala gị mana ịbịa gwafe ihe a ga-eme asị gị weta ego na onwezi ya na-eme na Naịjirịa na-abụrụ ego ngwana ịgwana ha na so onye na-enweghị ego na ọma menwuzie n'iti na be anyị echetara na mgbe m pere mpe m na-akọ ọrụ ugbo enwere ihe dịka ego ejiri ego akọ ọrụ ugbo mana o mechaziri ndị na-anaghị akọ nwa ọrụ na-anazi ha ego a na-akọrọ ha ọrụ nya bụ ọ na-ajụ ka ihe a ga-eme kedu ife ji ndị Igbo kịta ihe dị ji ndị Igbo na ndị Igbo rapụziri nke omenala mebe omenelu ihe ha kwesịrị na-eme ka ha na-enweta nri oriri ha anaghị eme ya ihe ha kwesịrị na-eme ka ha na-akwa akwa ka ọ na-abịa n'ụba ka a na-eyi ihe ha anaghị akwụ ya onye ọbụla chọchara ka ọ dị ka Obi Kubana onye ọbụla chọchara ka ọ dị ka chief priest onye ọbụla chọchara ka ọ dị ka ya ka o soro gbaba oke moto mana ha echefuo dat na ọ bụkwanụ ka ọ bụrụkwanụ ka aka inu si ada ka o si atọ so na ọ bụrụ dat na ndị be anyị ghọta ihe a ga-eme na otu a nwanne m nwoke jụrụ m nkịta ka m kwuo bifo nna m ekwuo ife a ga-eme ka obodo dị mma bụ na onye ọbụla ga-anachi ya na ngwurube biye bido ebe ahụ wepụta iruo na vileji ọbụla enwere ụmụ ikorobịa ọgbakọ ụmụ ikorobịa ndị nke ahụ bụ ndị na-afụ maka nchekwa obodo ha ndị nke ahụ bụ ndị na-afụ maka ndozi obodo ha a na-azachasị obodo bụ ikorobịa a na-echekwa obodo bụ ikorobịa so ọ bụrụ na anyị niile otu anyị nwa n'obodo oyibo ọrụ anyị bụ kịta na anwụ ihe ọbụla ga-eji ego mee ndị obodo ọbụla ihe ọbụla ha chọrọ iji ego mee ha kpọba ndị obodo ha nọcha na mba ofesi ka ha weta ego ka e wee doziwe obodo
na ọ bụrụ na achọzi ka ọ bụrụ gọọmenti ga-edozi then ịmazi na a ga-emezi ihe a na-akpọ afọmụọ a gọọmenti under a gọọmenti which is na onye bụ foundation anyị na-enegasị anyị na-aza ewepụtago m atụmatụ dị iche iche si na atụmatụ nke mbụ bụ na all the foundation leaders ga-abịakọta ọnụ fọm ihe a na-akpọ parliament. Parliament a bụ ebe onye ọbụla bụ a leader of a foundation ga-abịa, onye ọbụla ekwube ihe ga-eme ka ọ dịrị ndị otu nke ha na mma. Ibi gwa m ihe nke gị nwa na-eme. New Rangers CEO nọ here, Christel Obi Foundation nọ here, mụnwa bụ Obinwannem Foundation nọ here, azimi na anyị dị ịtọ, anyị ịtọ niile bịakọta ọnụ kịta na ahụ ọtọmatikali ihe niile na-esoche foundation anyị kịta na ga-abịakọta ọnụ maka na ihe ịgwara ndị foundation na ha mee ka ha ga-eme. So na ọ bụrụ na ndị isi foundation na-ebịakọta ọnụ anyị enwe ihe dịka ofu na akụ anyị ga-eji wee na-eme gị na-ewebata ego anyị ga-eji wee na-develop by without governor. We can do anything, we can do everything in our land without governor. We can develop our land without governor. We can cultivate in our land without governor. Mana ọ na-abụ ngwaba afọ ndị be anyị okwu ha na-eneni m eneni and nneni anyị na-eneni nwanne nwoke na-ajụ m ajụjụ, ị na-ajụ m ajụjụ anọmala Igbo anọghọmala Igbo. Ọrụ m kwesịrị ịrụ na ala Igbo bụ otu a m mepere Obinwannem Foundation. Every month nrụcha nwere taasị nke dịrị ndị Igbo wee nara ndị Igbo. O nwere ihe ọzọ onwezie akụnụba dịka nsi kreti Obinwannem ekreti m Obinwannem si unu chari na-ebịakọta ka anyị chari na-ebịa na Obinwannem. All the 5 steeti bịakọtara ọnụ n'Enugu grade. Nso all the 5 steeti a na anyị ga-enwe one account ahụ anyị ga-enwe bụ na every indigenous of Igbo nọ n'ụwa niile ga na-etinye ego ebe a. Ndị ahụ bụzi ndị administrator na ala Igbo bụ na 5 steeti ka esi wepụtasie ha. Onye ọbụla eme gịnị, onye ọbụla abịazie, ọ bụrụ na abịa na Anambra onwe ha ga-arụpụta na Anambra ewere akaụntụ ahụ wee tinye ego wee rụpụta ya. Arụcha na Anambra arụọ n'Enugu, arụcha n'Enugu arụọ n'Ebonyi, arụcha na Ebonyi arụọ na Imo. Ofu ọrụrụ ahụ a gara, ọ bụrụ hospital arụọ the same, ọ bụrụ factory arụọ the same, ọ bụrụ ọ bụ ụlọ obibi arụọ the same. Etu a ka ị ga-esi mee ọ bụrụ ịkwọrọ ya bụ na ndị niile anụ n'obodo oyibo enwewe ike ọ bụgoro $10 ka onye ọbụla na-atinye, onye ọbụla na-etinye, ndị nọ n'ala Igbo wee na-ama na ejizi etiti nọ na-aga ọfụma. Mana ịbịazie were ego wenatara ndị be anyị nọ n'ala Igbo to God ihe ha ga-edosasi ego ahụ onye ọbụla ewere je gbogoro family problem ya. Ịjụọ ya ọsị gịnị maka Nigeria dị, ịjụọ ya ịkpọọ ya 2 times ọgbanyụọ phone. So na experience m nwetara n'Obinwannem, ndị nọ n'ala Igbo bụ the major problem of development of ala Igbo. Anọbe especially ndị agụụ, ndị na-enwenweghị ike ịkpatanwu ego n'ike nke aka ha. Ndị nke ha kpatakwa na ego akpata a na-agara onwe ha with the politician and with the system. So nwanne m enwere ife anyị nwere ike imenwu n'ala Igbo na-abụrụ na ndị nọ n'ala Igbo wepụtara onwe ha. Very dark man akịta na-ekwu okwu na-ada ebe na anyị makwa na politiks ka ọ bịara ime. Kedu ihe mee na-enwebeghị otu onye wepụtara onwe n'ala Igbo si ka ọ kwudo nwere ndị Igbo sizie ndị niile nọ n'ala Igbo ma ndị nọ n'ụwa niile biko nụ na ya chọrọ ijere ndị Igbo ozi den na-ekwe strọkchọ chọrọ iji jere ndị Igbo ozi ka ịrabịafụ ka hapụ sọpọtụ ya. Ị na-anya kịta na enwere ọtụtụ ụmụ ikorobịa na-akpọ na soshal midia everyday mbịa na-akpọ onye dịka Ejofeza ka ọ bụrụgo somebody wepụtara onwe na-eme ọtụtụ ihe dị iche iche. Maazị Dibia otu a ka ọ dị. Enwere onye dịka Onowu Igbo, enwere dịka Nkwo IB nke akwụrụ okwu, enwere onye dịka Okwuruọra ndị Igbo, enwere onye dịka Lozeus. Ndị a niile gịnị mere na ha ma mbịakọta ọnụ fọmụọ maybe organization maọbụ a force ha ga-eji wee na-atasizi ndị Igbo nọ n'ụwa niile. Ego na-abataza mana ego niile si n'obodo oyibo bata na ha na ha ndịrị ọga ebe o kwesịrị ịga. Ha nwere onwe ha nụcha m ka m si ekwu okwu ha agaghị aga m ntị, agaghị ekwu okwu. Ha na-achọkwa nke ahụ. O nwere ndị nke ha laikere na ọ bụ ha kwuru okwu na ọma nga onye ka m ji wee sị nna m Igbo anakwa m na ọ bụrụ na ị mụrụ ụmụaka ka ha gbusisi onwe ha udo dị, mana ọ bụrụ na ha chọrọ ka ọ bara ha ga-ene m ntị n'onu dịka nwanne m nwoke bụ Chinecherem na-ekwu. Gee na anyị ntị n'onu, gee ya ntị n'onu. Okwute ndị Igbo gee na anyị ntị n'onu. Unu na-eji anọ na platfọm ndị na-abụ ngecha unu asụsụ ụtọ unu ewere ego tụnye, eruo echi ha rie ego unu na-abịakwa na-asụ kedu ihe ha ga-eme. Ọ bụrụ everyday unu na-ajụ ka ihe ha ga-eme. Anyị nwa m nwere ihe anyị ga-eme. Nye m ohere, nye Obinwannem a chance 6 months ndozi ala Igbo niile. 6 months achọghị m 1 year ọ dịka Peter Obi si ekwue. 6 months na ọ bụ na ndị Igbo niile nye m ọnọdụ ndozi ala Igbo niile. Ghọtago bet na ụnụ achọghọ n'inye m nkwado ahụ ụnụ asị m ka ya ga-eme. O nwere ya ga-eme na-abụrụ na onye ọbụla bịa kwube eziokwu, kwuo ebe o si, kwuo ihe na-akpụ ya.
kwuo nke ọ ma eme, kwuo nke ọ chọrọ ime, kwukwanụ ka o si chọkwa ka o si wee mee ife. Ọ bụrụ nke a ga-akụzi gị akụziere gị, ọ bụ nke a ga-akwado gị akwado gị. Ọ bụrụ mgbe ọbụla anyị ọbụla na-abịa na soshal midia na-achọgasị ebe unu na-amabasa na platfọm ndị ije na tiktok na-efe ụmụnne anyị nwaanyị ma ụmụnne anyị nwoke ihe ha na-akọ onwe mgbe ha na-akọ ihe ga-eji mee ka ala Igbo dị mma. No, ije na ọtụtụ platfọm ha na-agba onwe ha wụọ those things na ọ bụrụ akara aka m, ọ bụrụ ihe nchọ dịka nna m si wee kwuo. Anyị bụ ndị udo, ịbịa ha na ka anyị mara ihe ga-eme. Anyị ji plan ka anyị esi dozie obodo, anyị ji plan ka esi achị obodo, mana unu achọghị na ịkwado ndị agha bụ ndị na-ekwu eziokwu. Unu na-achọ ndị anaghị ekwu eziokwu, mgbe a na-agba wụọ unu wee sị na onye asị na onye asịrọ. So ana m ekene unu nwanne m si na onwere ha ga-eme na onye ọbụla bịakọta ọnụ. Ịbịakọta ọnụ bụ jee na vileji gị, bido na vileji gị, baa mitin ụmụnna gị, bịa mitin ụmụ ikorobịa gị, baa mitin ụmụ agbọghọbịa, bịa mitin ụmụada. Onye ebe a ka ị ga-esi wee mara na obodo ga-adị mma. Unu na-egbugodo onwe unu, ejiri nwaanyị na-egbu onwe unu n'ime ebe ahụ. Ọ bụrụ ihe niile mmadụ abịa na soshal midia na-ekwu nke a na-ekwu na anọ jos ka m mee ka unu mara mụnwa na-akwado ezinụlọ m, mụnwa na-akwado ndị obodo m, na-akwadokwa ndị obodo nke gị. Kedụkwa ka anyị esi wee bụrụ n'otu n'otu n'ibe na vileji na vileji onye abụọ ga-esi wee onwe gbanyere somtin nwee gbanyere device okwute gaba n'iru. Okay, because ọ bụrụ na anyị dọkọta ya at the same time, ịghọtago ugbu a ka ime ka particular point at the same time. So Obinwanne ndị Igbo igburu okwu hama then nke izi rụtụrụ mkpa aka bụ gịnị national charity begins at home. Ọ bụ ebe o dere anyị n'akwụkwọ nsọ. So onye ọbụla na-achị ọsịrị camp yourself according to families. Na-achị na bido na family gị then ụmụnna were obi dị ọcha before ijewe any church ma mosque ị na-eje, but particularly ndị Igbo ka anyị na-agwa. That is one. Nke ọzọ bụ na that's the way it is. Dịka a na-adị ka Obinwanne ebe anyị na-enwe nsogbu bụ ọ bụrụ na anyị chewere ndị chuziri ịtamụ ka ha ga-atamụ, ma ndị chuziri ikwere na promised land ka ha ga-ekwere. Ebe a ka ị na-enwe nsogbu iwebe obi ọkụ dịka Moses. Mana ịmara eziokwu dị n'okwu Chineke, ịmara na ebube Chineke ahụ ezodetego. So ndị ntamụ niile ọ ga-edowe ha n'ekeke. So and ewekwe n'oge ihe ga-abịa bụrụ na mmadụ niile ga-ekwekọrịta na a na-emekwe n'odo ka were dictatorship in life or freedom ọ bụ ebe ihe anyị mention. The life na flourish under freedom. No nation flourishes under dictatorship. Ndị niile na champion dictatorship, extremism, na-claim holier than thou, ọkwebụrụ kingdom ha niile ha dịka agụta owe obeg na amechi na Iran. Ọbụghị be ha niile nọ n'ọsọ because na ha were gịnị that extremist dictatorship ideology. Nwoke ị ga-abịa na family gị bụrụ a dictator na family Igbo gịnị onwe gị nọ at risk ma nnọkwa n'ụra ahụ. Ịghọtago? So now ebe anyị ghọtara anyị enyere ndị Igbo freedom of choice, anyị họrọ nkọ ihe a bụ Johnny Oshiri because onye jụrụ ajụjụ anyị kedu solution. Johnny Oshiri anyị gara ewe anyị 40 days na-eweji anyị 40 years. Mgbe Okwute pụtara ihe 2000 bụrụ opi ike na-ada n'ugwu nsọ, onye nwaanyị na-akpa anyị uku n'Enugu a na-akụ ya na ogene ọmụka aka ọrụ ogene mgbe ije onye bụ ụzọ kụ ogene ahụ Shidod, ndị ọzọ niile na-akụ ogene wee kụwe that year. Then agbasa ozi ahụ botu na nke bụ eziokwu na ESBS Enugu. The whole state was in awe of that message as soon as the prophet year 2000. So ọ bụ ka anyị kwekọrịta na nationhood
ihe na-eme anyị ọjide anyị ụta bụ na enweghị ebe anyị kwekọritere enweghị nwanne a gasị na ọ bụ one Igbo National Day worldwide. Ọ bụ Sabat ahụ ọ sịrị na ha enweghị. And ịbịa n'Afrịka, the most populous black nation, achịghị jee Naijiria. Ịbịa Naijiria na onwe ha mana ọ bụ ndị Igbo. Ọ kịta Igbo ma ndị Benue ma ndị a niile ka ha na-agwa gị eziokwu. Ndị we region bụ ndị fụ ụzọ mụbara ebe a. Anyị dịka before the ages, mana chibuzie ndị anyị gba ndị Sabat aha chịrị anyị na ya dị eme observe. Ọ bụkwa ihe nkwuo Sabat iwere ya n'ọgụ jere Sabat chọọchị n'ọhịa bịara iprechi ebe a. No, Sabat anyị ime observe bụ ime observe ihe eji mara anyị as a nation. Ọ bụ ebe Opike ahụ data 2000 gwara bịa were agbamndụ gaa remind kwa anyị to renew remind our memory na iri mkpụrụ oshi na-agba ndị nke dere akwụkwọ na-achị n'ohu mkpụrụ oshi ma achịrị ya taa na-echetere nnọọ bụ ebuna bụ nsọ ọbara na-aba mgbe ọmụmụ na mgbe ọwụ bụ hapụ mmadụ jikere okere n'ike ka ọ chie 99% of ihe ọzọ okere agba ọbara kedu ihe nọ n'igbu mmadụ. Ọ bụzie kịta ha mụtara na ahọrọ ọgan leta ezigbo ego. Ndị Igbo na-eme ihe niile na-ejipụta ego. So now nsogbu anyị nwere bụ na anyị na-azọ ịzụta ụwa niile n'isi mkpụrụ obi na-ehunega anyị. Mkpụrụ obi baa n'ogbe ahụ ọgba anyị bụ kele bụ anyị bụ ndị ụzọ ndị gboo a na-achịzi anyị n'isi ike. So because of ịzọ ihe nke ụwa ahụ mkpụrụ obi anyị na-ehunega anyị ọ bụ ebu Igbo ji ewe through the few percentage of criminality anyị na-enwe the negative image anyị na-enwe mana ihe anyị bụ ka anyị bụ and Chineke na-restore the nation maka ebe anyị. So ka anyị hapụ iso na ndị na-atamu soronu na ndị na-ekwete na promise land a bụ Biafra. Then anyị kwete World Igbo Peace Accord 30 December n'afọ niile. Ọ bụ since year 2000 ahụ. Ọ bụrụ na anyị na-eme ya ọ bụrụ Igbo National Festival aba na every 30 December from according to family as iwere anointing oil ekpere nke onye nwe anyị ahụ okwu ọnụ ekwubiri na mmanụ ahụ na-arịmanyị ọbara nwanne gị bụ ọbara dị nsọ on no account ka ị ga-akwagbu. Then nwunye nwanne gị on no account ka ị ga-edina nwunye mmadụ maka ọ bụ na ya gburu ahụ tụrụ egburu ahụ ka o ji agba anyị ọchịchị na ọkpọrọ ya ihe na-aba. So ọ na-arịmanyị ndị ya ekpe ekpere nke onye nwaanyị onye ọbụla emepe ya ka ị maa na gị na nwanne gị gbara ndụ. Ọ bụrụ na enwe ndị nwee dị consciousness na mụ na anyị gbara ndụ na ndị anyị gbara ga-eme na fit ọ ga-eme m nwee second thought bifo eme gị ihe ọjọọ. So bụtụ ndị be anyị dịzi ka ụmụ atụrụ buru ụzọ tụtụ enweghị onye na-arịmanyị ha nke bụ eziokwu na omenala anyị ahụ na ihe anyị dị n'akwụkwọ nsọ deceive jụrụ anyị mgbe ndị mejiri adopt the oath of Egypt bụ ebe Igbo ọgba ndị anyị nọ kịta. So biko aka anyị ga-enye na foundation anyị nọ na ya Obinwannem worldwide asị na amụta nwa agụọ ya fọdụ ka ebe agịrị Obinwannem worldwide bụ okwu si na mmụọ fụta ife. So anyị na-eyuze as a media platform a na-agbara amara na ndụpụta na ya bụ ndị dị nsọ ahụ ya bụ ndị na-eji anyị chiawụrụ fụta ewuru ndị amụma niile chịkọọ ya ọnụ. So onye ọbụla na-abịa na ọlta anyị ebe a ga-eji eziokwu wee bịa kwere na nwere ụwa anyị freedom maka enweghị nite na ọ bụ ya na freedom ihe nke ụwa enweghị onye mve ya na mmụọ ịzọpụta ya 6 feet eke sọsọ 6 feet presin nwe a ga-ebuniwe nụfụta ọ dịka bụ ụwa niile. So once we observe this ndị Igbo magharị ya
anyị ekwere n'ohu ihe ọ bụrụ ma Biafra ọbịa ga ọ bụzi anyị ji aka anyị eke ịmara ha uche na anyị na-ekele ha ọyibugo ha ịghọta ihe na-eme ha chọọ isetiji anyị free so the end game na ihe a DJ Trump bịara bụ USK USB so Biafra ga-ewereta ụwa anyị ihe anyị ga-agwazi ihe ebe a anyị jikọ ọnụ efe a azara ebe Obinwannem worldwide na New Rangers bụ isetara New Range then anyị agbasara ha ozi maka World Igbo Peace Accord 30 December ndị na-eme culture create the awareness ọ bụrụ that one common tradition dịka ihe ịhụba ama ọ bụ ebe ihe asabat niile anyị ga na-eme every year eji akpọnata mmụọ ha ọ ga-abụ the world greatest festival mana ọ bụ ihe dị nsọ ga-bring that consciousness ọ bụghị na emeche ya na criminality ga na anyị bido ime opunuchie that floodgate of the weight of nations maka ba anyị create like every gateway to the world mana ndị na-ama ahụ history anyị si na anyị bụ dot on the circle contact to nobody mana ka m da ama na ọkwa na efute ebe a na ubi na egburu ọbụla ị gbara n'ala Igbo na-ewere nwange n'ebe ahụ ị na-eje eke mụ bụ okwute ihe na-ebe ji eje nke n'ugbo eje mkpu ọcha eje ihe ji eje ọnụ nyama igweghị mmiri ahụ ị tụrụ ọnụ na ihe ị na-amapụta na Atlantic from egburu ọbụla so the gateways bụ warfa niile to that region akpọga anyị egbo Central Commander in Chief power so now ihe anyị ga-eweta bụ usoro anyị si n'usoro World Igbo Peace Accord ahụ anyị akpọnata ejiri aka anyị chuzuo ndị ga-ama na eji anyị adịghị interest in mineral with or without mineral also our resources ọ bụ anyị bụ the resources of the nations ụlọ ama aka ndị Igbo but all because of us divided on its own so anyị create awareness World Igbo Peace Accord hashtag World Igbo at Peace Accord otu our foundations nọ na we through our followers through our organizations every Igbo bụ Igbo n'obi isoro na ndị na-atamu ịmana iso na-ege our foundation believe na anyị na-eje that promised land and ndị anyị jefere anyị egbe bụ ihe ji eka bie tọpụ ya maka na ọnwa na mma agba n'eka ọ bụ ebe ihe Trump na-anụkwu na ebe ndị Iran nọ na weapon of mass destruction mba anyị so ọ bụsiri half of that ideology that promised land resources niile iji arụ ya bụ ihe na ba ihe aka so this is why they have no other option than separate I from and they separate that abụghị na anyị because Igbos can never separate ọ anyị ka eji unite ụwa ndị ụwa niile and resources anyị bụ the nations so ị na-ewegodo mineral anyị nwa na-ewedetekwe so ihe anyị suppose to focus but achieve the kingdom or every other thing will be added to it. The kingdom the way to achieve it bụ kwekọrịta ka anyị niile ma ịbụ gụnụ mara ama ebụrụ Biafra arịgarị na onye na-ekwebeghị as a bloody civilian or not enemy ị ga-eji nwayọ ndị a niile na-atamu ka ọ chara ha ghọta the implication ịtamu against the act maka ihe Biafra bụ ka ọ bụ Biafra bụ Igbo ọgbụgba ndụ I'm not saying it just to please myself. So I did why we open that point of contact about that National Day World Igbo Peace Accord 30 December every year. And also na that day, also ya mbụ Chineke jikọrọ ọnụ bụ oke na nwanyị bụ mmemme enwere ike iti that day. But make peace with all your family because those are who stand focus should be natural. Ọ bụrụ na gị na nwanne gị adịghị ọnụ mma ị na-eje chọọchị ihe onyinye ị na-egbu ewego gị. So ọ just by grace bụ na anyị na so biko na n'ịchịkọta okwu m ka solution bụ akpụta akịrị akpụta nwanne ya
enough of broadcast negative energy because Obinwannem should be TikTok and everything. I don't know why I like whom he but the behavior influence. Also influence what you see. Don't let what you see influence you. So under our foundations, we are influencing them by bringing the message you with the eziokwu, kebe eziokwu, ga-eme ka isi n'orukọ. Afọ n'ozie mmeri abụrụ nke ha na ikpeazụ. Ndewo. Ndewo. Chinecherem nwere ife nwere ike ikwu na anyị emechagokwa 2 hours adịgo done. Okay. Ana m ayọ ụmụ Igbo na ha biko na nkịta ka na-agba ụja na ha biko na ha nye anyị ohere a. Ana m ayọ biko ụmụ Igbo ka nna ayọ biko ka ha nye anyị ohere a ka ha sobe anyị na enwere ihe anyị ga-emeli ma anya anyị ya bụ ohere a. Just ka anyị ihe anyị kpatara bụ ka anyị mezie mkpụrụ obi anyị ka anyị bụrụ ofu. Ọ ya ka m nwere ikwu nwanna. Daalụ ntụnụ. Anyị ga-arapụ Igbo anyị ga-arapụ unu. Anyị ga na-abịakwa kwa mgbe nwanne anyị nwoke jụrụ ajụjụ anyị ga-eme ife anyị ga-eme. Unu na-esokwa n'ihe anyị na-eme na-agbasakwa n'ife anyị na-eme fụ na ife ndị ga-adị ka o kwesịrị isi dị. Chinecherem Ezeibekwe ekene gị ebe ọ bara ụba ịnọnyere anyị. Mgbe ọbụla ị chọkwara ka anyị na-akparịa wetara anyị ozi. A ga na-abịakwa na-akpakọrịta wee na-agwakwa ndị Igbo ka o si adị. Otu anyị bidogo very soon anyị ebido mebe ife mmemme na be anyị because na ada agba ka achụ ihe na-ata arọ nghọtago ya nidere bụ development be anyị. We start it. I ga-ejinwu development bring everybody together. A ga-ejinwu nkuzi bring everybody together. Dịka isi ekwukwa na gị nwa bụkwa onye ga-esi n'ụzọ ndị ụka wee gbasa ozi. A na-ejikwa bring mmadụ together. So I believe m onye mara ebe ọ ga-esi wee nye aka ya pụtaba mụnwa nọ na ya already. So daalụ nwanne m nwoke. We are with you. Thank you so much. Achịrị m ndị be anyị aka elu. Our foundation abụrụ foundation all peaceful. Ndị be anyị bụrụkwa ndị na-aghọta peaceful. Ndị be anyị bụ ndị peaceful. Ọ bụrụ nke ndị asị gị nọ ndị obedient. Peter Obi abụkwa Peter Obi obedient. Okenye fokenye ibi ọhụụ ụmụazị. Mbamba bụrụ dịka nke ahụ. Anyị nwere ihe a na-akpọ otu a si ebi ndụ. Ọ bụrụ ihe a ga-aba afụ na eziokwu ka anyị na-eme. Anyị abụrụ ndị aghụghọ. Nna thank you ka ọ bụ. Kachifo. Ekenekwa m unu Igbo ndị ọma na-ege m ntị. Ịma na ọ na-ada abụba sometimes ndị be anyị agwago m na ihe m ga-agwa unu. Okay, o nwere kọmentị nwanne anyị nwoke kọmentị kwara ọzọ. Also the peace you are talking about should start our people outside Nigeria because you people bring out IPOB to us. How can you people come together and think about the best way to Igbo land? How do you think it's possible for everyone will go to village before we get it right in Igbo land? Onye bụ na ị ga-atọ n'ebe ahụ ị nọ na onye ị ga-atọ ebe ahụ because ị na-ekwu na you people bring IPOB, that means either against Nnamdi Kanu now. Either against Nnamdi Kanu created IPOB or Nnamdi Kanu be emepere na IPOB now. So you are against IPOB. So because IPOB created for the peace and unity. So between one and a Igbo were we bubu now. I believe na IPOB be a problem. And as one on obodo Igbo, one ndị nọ n'obodo Igbo, yes, ọ bụrụ mmadụ niile bụ ndị nwere Obinwannem. Yeah, but ndị nwere Obinwannem erika. Agbọbata mere Obinwannem na-ebute ego.
management of ego unu amaneji ihe mee na ihe unu ga-eme ka unu bịara mụọ ihe unu ga-amụ gosikwana unu na-amụ ọrụ onye ọbụla chọbagodo biznes ọ na-eme ka na-akwado ị na-akwado biznes a na-aga n'iru first of all ịhụnanya godo peace a na-ekwu okwu ya bụ unu nọ n'ala Igbo onye unu achọghị ọnụ na rapụ ya na house for me abụ m somebody ghọtara ife m chọrọ amara m unu na ghọtakwara ihe unu chọrọ nghọtago nwere ije na village m now nothing like IPOB si IPOB asịrọ unu nwa ma ebe unu buru IPOB ajeje so okwu ọ dịrọ na my village nghọtago ọnụ na village unu ka ọ dị so unu nwa ma ihe ndị bụ unu na-eme onwe unu maka na ọ bụrụ na unu si that na ndị nọ n'obodo oyibo enwekwa choice n'ala Igbo ọnụ nwa nọ n'ala Igbo nwee choice mgbe m bi na Ọnịcha nọ n'ala Igbo mana anyị nwa bịa na control ndị nọ n'obodo oyibo so ka ndị obodo nọ n'obodo oyibo ga-esi na control unu ọkwa the same thing na ka Simon nọ na-eti ọda omenke ọ na-emechasị na o mere ihe ọjọọ okwunu chọrọ ka m bịa ke ntịba ọda imeghe nke a ịpụta iro nwanne ihe furu iwere ibute iro egbuo gị ibute iro na onye ụlọ apụtakwana otu aka unu si chọọ ka esi wee na-eme ihe ụwa ọ bụrụ otu a ka ọ dị na nghọtago onye iru n'ala Igbo unu na-aga na-azụ afịa unu jere Disemba gbaa Disemba mana ọ bịakwa IPOB kedu ebe IPOB si batakwa n'ihe ndị a IPOB abụrụ ha nwa ga-eweta udo n'ala Igbo ọ bụghị IPOB ga-eweta udo ọ bụghị Biafra ga-eweta udo ihe ga-eweta udo bụ ụmụ Igbo ga-eweta udo n'ime ndụ ha unu ka na-emiskwotu ihe niile a na-eme m chọọ ịbịa na be nna m kịta nsị ka mkpọrọ IPOB bịa even ma Obinwanne nya nchi na be nna m kịta na nsị Obinwanne bịa so unu m na be nna m for what unu kpacha anya eme onwe unu ihe na-eme unu n'ala Igbo unu gee m ntị n'olu na amadat na o nwere ihe dị ka IPOB na-enye nsogbu mgbe m mepere Obinwanne nwere ndị na-akpọ na fon si na ha bụ IPOB then ndị ahụ fụrụ ha anya kịta na enyego ha nche n'ọsọ onye ọbụla efu na-akpọzi na fon kịta na etereti mmadụ agaghị agwa gị ka ya esi nwụrụ ya so udo adịgo n'ala Igbo n'ọnụ nwa ka ọ dịziri iji nwayọọ wee nasịa setienu one panel unu ewere nyebere onwe n'aka ihe mụnwa na ụmụ nọ n'obodo Igbo ana m arụ ọrụ 10 hours onye unu na-eme erisi n'ime ahịa ana m arụ ọrụ na-arụta ego so unu kwuo ka ewetebe ego o nwere ihe m bịara ime na onwe ihe na-eme n'ala Igbo na-abụrụ iweta ego mbatazi ala Igbo nzoro rụba ọrụ ewetebekwa ego so ego ka m ga na-eweta ọ bụghị onye bat na ọ na soshal midia unu juchara na soshal midia onweghị onye chọrọ ije ka ọrụ ugbo onweghị chọrọ ije zụọ ọkụkọ onye ọbụla na-achọ nke ọ gaba ome ka ọrụ ụlọ elu ka ọ rụọ golden house ka ọ gbaala highest car ka o yi ezigbo akwa unu ka nwere anya ukwu mbọsọ ọbụla unu ka mụrụ isi unu down butuo onwu n'ala wee gaba ka ndị na-akpa ego si akpa dị na ọbara unu uru kịta unu ka dị anya ukwu onye asị ya kịta ya zụba ọkọ na vileji ọ sị eyi na ya ka ụmụnna ya ha chịa ya ọchị nna ya su mee nka ịchọ ka iburu ego niile ịkpatahọ nna gị akpatarọ nne gị akpatarọ na ba vileji na ọ bụrụ onwe ihe na-eme ị na vileji ụfọdụ sefụ na vileji asị na ha enwekwuru ebe ha ga-anọ nsogbu unu karịrị akarị mana onwekwana ka esi setụrụ nsogbu unu na-abụrụ unu achọrọ ka a setụrụ ngwana si na Obinwanne ugbo one ka unu eche ife na-eme ndị arụrụ ala unu agaghị eche ya unu agaghị abịakwa n'ọgbakọ ntụrụ unu bịa unu bịakwa na-abịa si n'ụzọ a na-aga na adị ụzọ ahụ ka nka na-ekwu okwu ya ịbata onye ebe ka ị bụ stand ede ka nchọbakwa ndị bụ na-anọkwa n'obodo oyibo ka ha nyebere unu aka enwere mitin Ebonyi steeti here enwere mitin Imo steeti here enwere mitin Anambra steeti here enwere mitin Enugu steeti here enwere mitin Abia steeti here ọrụ ụmụ bụ ije dị gwafa na-ekwe nwanne gị anọ na vileji na o si na Obinwanne na-aya enyemaka nyere ya aka unu achọghị isoro n'ụzọ eziokwu na-agwa unu so mmadụ abịara na-eme m ka sifti sedat na mụ amarụ na ihe nka ji eme m ga-ekwugidekwu ọntịrị m anwụọ ịnidịghị ịbịa sị ka ihe a ga-eme edom n'ọba aka unu nwanụ n'ala Igbo bịakọta na ọnụ kwuo unu na etu aka unu ga-esi wee na-aga hapụzienụ ka ego esi na-abịa nchekwa ala Igbo dị very simple mmadụ one chọrọ ka ha soro na ndị na-echekwa wepụta onwe gị mba nke ahụ na-abịa ndị bụ na ndị obodo a na ha akpa ya nke ahụ na-abịa mma emebe announcement ị chọrọ ịbụ onye nche ịpụta anyị ga na-akwụ gị ụgwọ ị nwere ihe ọzọ ị ga na-arụ na-abụrụ nchekwa ịghọtago mgbe ahụ na-abịa nke ahụ na-abịa enwecha plan anyị jicha but na unu adịgokwa ready to stand for the truth maka na eziokwu adịghị unu n'ọnụ unu che na unu nọ n'ala Igbo gwa ndị nọ n'obodo Igbo weta ego na skwanda ya maka na onye ahụ ama mbatanwu
asịzi unu ka onye askwandịrị ego si je mara ihe ga-eme ka napụta ego unu emebe ka una wọ kọt ọgụ nwanyere ọgụ nwamenye na amaghị m ka gị na ya si kpaa nkata ori ike unu na-ezinụlọ by that because na otu bụ onye ọbụla mejọrọ otu achịkọta aka ọnụ pịatụ onye ahụ that is how it be. Mana ọ na-abụ mmadụ mme nwanne unu ihe ọjọọ ụdị ego unu skwandara na mbudata n'ala Igbo dịtị na-epe m wee ruo today. Mana mụ ama ji maka ihere wee na-asọ m ga na-agakwa n'ubi ka ji n'aka na unu nwa nọ n'ala Igbo unu chọọ ịdị mma ọ dịrị unu ma because mụ nwa na onwe m otu a nọ kịta otu Okechukwu ugwu nọ kịta abụ m somebody ghọtago this 2026 ọma gwado m isi ghọtago m ga-ebi ndụ m ghọtago ụmụ nwaanyị anyị kịta na ọ dị difficult nweta ezigbo nwaanyị n'ala Igbo na ọ bụ nwaanyị ọbụla inweta kịta na nwanne ọ gbakọtagoro akụ na ike agwụ ya ọ bụ na ọ bụrụ akụ na akọ na-agba ịmanụ na-epio piom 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 ọ bụ na ọ bụ piom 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 ịmanụ onye oke ọchịchọ ọ bụ na ọ bụ onye oke ọchịchọ ịmanụ onye anya ukwu onweghịzi nọtịrị onwe ihe na-ebunatazi ndị be anyị n'ala Igbo na na-abụrụ ndị na-acha oke ndị na-ele a na-ele ewere ana ikorobịa na agbọghọbịa ala obodo na-elesisi nna ihe unu na-eme unu ji aka unu na-aghasasị onwe unu ana unu gasasị onwe unu Chukwu ga-ejikwa aka ya wee mee nke o ji bụrụ ezi ichi maka na mụ nwa ama mme nke Chukwu ji aka ya wee kee otu unu na-abụrụ pụta ụtụ na-akpọwa Chukwu unu ji unu ụkwa na-akpọ Jizọs onye m ga-enyere unu aka o mụ anaghị m enyere unu aka ịghọtago enyemaka m nwere ike inyere unu bụ ọ bụ na arụcha ọrụ n'obodo a nwere obere ego tinyere na akaụntụ ya wee nyere unu aka nwekwu ọzọ chọbanụ Chukwu ahụ chọba Jizọs ahụ making help una ije n'ụlọ ụka Mbaka Oju ọ ndị ala na ebe ọ bụrụ mmadụ na ebe a ije na nke Ebuka Obi Oju ọ ịbịa na platfọm Obinwannem chọba ihe o nwere enyemaka nwere ike inyere unu na-abụrị na-agwakwa unu eziokwu ahụ unu ga-ebidogoro chegharịgodo na-ekwu eziokwu na-agwa onwe unu eziokwu hụ onwe unu n'anya dị open onye ebee ka ebe kọwa ọfụma kedu ife ị na-arụ ka ebe aka ọrụ gị kọwa ọ bụ na inwe ha aka ọrụ enye gị aka ọrụ amara m ihe unu ga-eji pụta na soshal midia na-ekwu na-achọ ndị ga-enyere unu aka webanye enyemaka juru ebe niile unu ama akọnwụzi ọrụ ugbo unu dịzi lezi unu na-achọ ka ego daa n'elu unu ama akpanwụzi nkata unu ama kpụnwụzi azịza unu ama rụ kapịnta unu ama telọ ekwughịzi unu ga-anụrụ otu a na-asọpọtụ ndị ọjọọ ndị agha bụ ndị nwere amamihe ịbịakọta ọnụ ka eme ihe ka ọ dị mụ na-agbasasịa kọsasịa na-eme expect ka mmadụ si n'elu bịa nyere unu aka na ọ bụrụ na amanyeghị unu aka unu ga-atakwa afọ ya otu a nọ kịta nwa n'obodo oyibo ọ kakwuru m mma enye m sef so gbaa m ọkụ ebe a sị tii m ebe a mụ anabara onwe m owu a enweghị dị nọnsens ma Chineke ihe niile na-ekwu ma Chukwu ma Jizọs nwere nke na-eme exist ọ mgbe m abịa nghọtazi onwe m ọfụma unu like unu emebe wayo unu na-egwu unu kwụsị igwu ya n'ime onwe unu ọ dịrị unu mma mana unu ka na-egwu wayo nọ na soshal midia na-ekwu na okwu mụ ajọs nọrọ na-ebere onwe m akwụ arịrị ụwa m bikọs ọ bụrụ na ụwa kịta bụ otu m si echie ka ọ dị otego ala Igbo karị dị mma mana ọ na-abịa ichecha nke ị ga-eji mere ndị ụmụnne gị apụtakwazi eme nke ga-akarị ha ma I don't know why so I am trying my possible best to make sure na ndị be anyị na ha ghọtara ihe a na-eme then o nwere ndị ga-abịa ha sị ka ha bịa n'ala Igbo bịa dozie ala Igbo ha nakwa ha nachata ime ihe ga na-agwa m nna na ndị be anyị adịghị m inyere aka ndị be anyị adịghị so ifugie a lot of people na-ana onye meziri bụ onye jebi ruo ụlọ gbaa fensị ọ gbata nyere ndị ọ ga-enyere aka si n'azụ n'ụwa ka uru ndụ dị ya ndụ arụrụ ana so listen my dear, please try and know about peace, charity, being at home. You must know the root state from your village. I too stay fighting to fix our own family. I know it's not easy, but we must try. Exactly. Every time I be on social media, what are we going to do? No be your father, no be your mother, no be your brother. Why are you asking me? Go to your village and ask your father, what are we going to do? Ask your mother, ask your ụmụnna gị, ask ụmụada obodo gị. Ịbịa na social media na-ajụ ndị mmadụ ka ihe ga-eme ọ dị njọ. Ihe na-ebunata business, ihe na-ebunata plan. Mụ na gị abụrụ mụ na gị abịa chọba udo. Ọ gị na village gị. Maka na nsị kịta tukwuru ebe si na command gị. Nsị kịta na-akwụ ụgwọ si na command gị na nchọ ịnara gị ego. Si ifu gị onwere ka ọwa ọkụ agwago m ha si nsị si ha na ihe unu na-anakọsị ndị mmadụ ego will not help.
mgbe m bido na-agwa ndị be anyị ka atụba ego n'obi nwanne na-ebuji esi vileji 1 million jee na vileji mepebe ya ka m wee nwe ihe nji buchi unu azụ na vileji unu agba ọsọ adị ma na vileji ka ị na vileji ime na mụnwa ga-anọ iche inye maka enyere maka saịdị nnọ ndị be anyị ọ fịara unu alụ and o nwere ndị ka na-eche na ndị ka na-erelizie ka e wee bịa dozie obodo unu na-alọ nlọ unu na-alọ ezigbo nlọ onye echekwana na nna ndị ka na-abịa idozibe anyị o bikos na Naijiria ụmụ ihe chọrọ ime ka unu ma Naijiria ọ bụghị na m na-ekwu ịma na-abịa na-ekwu eziokwu asị gị hapụ ya na-ebizi ndị mmadụ espo ọchị ka nna achịbe unu everyday espo onye ka gị mara ihe a na-arụ ka ị na-egbunye espo gọvanọ anyị enwere ka o esi wee menwu ka Nnamdi Kanu pụta maka na Nnamdi Kanu pụta gọvanọ anyị ha ga-ata afụ they know Nnamdi Kanu pụta a lot of politicians ga-ata afụ so ọ require a lot of help otu a kịta na Trump ma Israel na-abịa ọkwa otu aka nwere ike ịka mma or another second opportunity chance bụ na ụmụ ikorobịa na youth niile nọ n'ala Igbo na ha just mee boys oye bịakọta ọnụ ịmakwa ihe mebiri n'ala Igbo abụrụ ofu ime afịa niile nọ n'ala Igbo corruption dị die karịrị nke dị na Sambisa forest ebe niile a na-azụ ahịa n'ala Igbo niile corruption dị ebe a ka ihe ọjọọ na-eme na Sambisa forest so where are you going to go all the landlord niile nọ n'ala Igbo agbaghị arụ ha na-akpa ivuda unu nọ faa unu nọ ezigbo faa mgbe esi ndị na-aha bụ ndị ọ na-atụrụ ọnụ bịakọta ọnụ o nwere ihe njisi unu bịakọta ọnụ maka na majority ka eji emeri inwe ọ bụ na ị nọ na majority inwe ike isi landlord asef na control be landlord control be ndị ime afịa mana nkịta na ahụ ha fụgodo na majority na-ada emebiri ha ihe ha wee gwazie ndị politician ha gbagbube onye ọbụla bịakọrọ ọnụ onye mere ndị dịka youth obodo na nwere eme onye ọbụla na-achọzi biznes onye gburu esi obi ya ọkọ ihu anọzi kịta so ọ bụrụ unu chọọ ka ọ dị mma follow unu my direction ka anyị gaba n'iru Obinwanne ka na ebe ọ nọ mana kịta asị na mama mezi Obinwanne WhatsApp ịghọtago onye ọbụla bụ onye na-eme Obinwanne ị ga-asign undertaking onwe ha na ka isi wee mee ihe ọjọọ ebere isi gị tii na ana amụ believe na forgiveness ọ bụ na ọ karịkwa ha na nke onye ọbụla gabara onwe ka chi esi kee ya mmadụ abịazina were nsogbu mmadụ na-achọ onye ọzọ okwu ọ dị njọ ndewokwa na ụmụnne m ka nnaba na chime asịgo m nabazie na nwere ihe kwuru ka ekwutecha ya ndewonu ụmụ Igbo ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu biko ka ị na-esonyere anyị na YouTube na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwanne m ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa ị na-esonyere anyị ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi